Nwanne anyị nwaanyị nọ na nga bụ mmadụ ka ọ bụ. O nwere ezinụlọ, nwee ụmụaka, nwee di. Ọ nọ na nga, ọ na-eje amamnwa onu, ọ na-eje kịta. Ị na-aghọta? Mana ọ nwere ayịyọ nna ayọ unu, ayịyọ nna ya. Onye ọbụla na-ebe a, gbanụ mbọ ka ozi a ruo ndị niile unu na-afụ ife onyonyo ofe ebe a. Nwanne anyị nwoke, Governor Eziokwu, enwere onye ga-asị na ọfụrụ ebubo eboro ya n'iru akwụkwọ ya na ife akaja emere ya n'iru akwụkwọ. Enwere onye ga-asị na ọfụrụ ya mekwuo. O bịachakwa tinye aka n'ọchịchị, emechaa ọchịchị ya agarọ. Ndị mmadụ werekwa ya wee na-amụ ya amụ, werekwa ya wee na-eburu ya n'iru akwụkwọ. Mana o dokwara mụ na gị anya na ọchịchị nwa a na-ekwu okwu ya na atụrọkwa ya atụ na agha ekonukọrọ ya ekonukọ ka obodo si wee dị. Ewerekwa ya na-amụ ya amụ n'elu ya. Ndị jizi ọchịchị amụ ya amụ ka m na-ajụ ajụjụ. Ya bụ na unu na-akwado mpụ na aghụghọ a na-eme n'obodo ahụ na amụ na gị n'ime ya, maka na ya bụ ọchịchị o doro anya na atụrụ ya atụ. Ajọ akpọrọ akpọ agbara afa mmadụ si na onye dị otu emerie n'ọchịchị, na enwere mgbe eji wee mee ọchịchị mechazie mmadụ egwu emerie. Anyị were mmadụ tinye n'ọchịchị ya, o doro mụ na gị anya. Mana ndị mmadụ jikwa ya bịa n'iru akwụkwọ na-eburu ya ka o si wee dị. Abịa na-akụ nke eji ebe a ka okwu anyị ọnụ, onye ọbụla fakwara mgbe a na-adọ ji ebe a ka adọgbuo. Echekwara mgbe dị otu a na mkpọrọ eji ebe akụ n'igwe sị ya biko, ya butuo, ya butuo n'ọnwa na onwe ka ya bụ ife si wee dị. Mana ị madụgonu na njakịrị na-atọ ụtọ ma ọ bụ na onye ọzọ ka a na-ama. Ịghọta? Akọmọnụ na-atọ ụtọ ma ị na-ege, ma ọ bụ na ọ bụrụ gị ka a na-akọ. So na emechakwa enu ma na onye yi akpụ ụkwụ ma ebe ọ na-afịa afụ. Onye ọbụla na-apị love ka ọ na-adị ibi elu na video. Biko, chọrọ nka video si izie esi izie, achọrọ nka video si izie esi izie. Onye ọbụla na-apị love ka ọ na-adị ibi elu ichi ya video nwee ife ọ ga-ewepụ gị n'alụ. The only thing ị need ime n'ụtụtụ a bụ ịdị na-apị love ka ọ na-adị ibi elu ichi ya this video. Ọgwụdebe ọnwa ajụjụ, ịchọzikwa ife ịchọ ịdị na-ede na-ede. Mana mụ na unu enwe time for ndị na-aba mba or anything. Awa na abụrụ ya ka njibi ebe a. Ife njibi ebe a na okenye ada arụ n'ụlọ ewu amụọ n'ọgbụrụ. Emechakwa echekwara afa ndị dị iche iche, ma Seaman, ma Bebi Ọkụ, ma Ifeanyị Ụba. Ebe o si wee ka njọ na ndị niile a na-etinyesi afafa n'ife a, ife dịka Bebi Ọkụ, ndị a niile nwechaa nwunye. Ana ịma na mgbe ị na-etinye okwu ọnụ na nwoke nwere nwaanyị na nwoke na-enwere nwaanyị abụrụ ofu. Ama m na na-aghọta. Ife niile dị otu a mechara. Mgbe ife niile dị otu a na-eme, ana m emekwa video oge niile na-agwa ndị be anyị, onye ọbụla butuo, onye ọbụla mara ife ọ na-ekwu na ụwa nwee ka o si wee dị. Abịa n'akụkụ nke ọzọ, Fada Mbaka nọkwu n'ime ya. Ife kwukwa maka Fada Mbaka na onwe ya, ọ karịkwuru akarị. Mana ife nna ghọtarazi bụ na ụfọdụ na-eme ife ụka a na-efekwa na ekpere na-alụ ajọ ọrụ na Mbaka bụ man of God. Mana ekpere niile Mbaka na-ekpe kịta, ịnụzi ebe fa na-ekwu okwu, ọ dịzịa ka onye na-akwa baro na-ekwu okwu na onye enwe dị ife dịka spirit. Mana fa believe kwa na spirit. Afụkwa amụma ebe dibịa Chimarin Temple nọkwa na-akụ nke ya, na-eme nke ya. Nke a bụ na ọ na-akụ niile ka esi ekote. Ndị ụka na-agba nke fa, ndị omenala, ndị bụrụ omenala, ndị dibịa. Ee, Chimarin Temple, onye dibịa na-eme nke ya, ndị nke ọzọ na-eme. A ka na-ekwu eburikwuru oke enyi m bụ Waja Waja na ife a na-ekwu okwu ya, maka na egbo Waja Waja ebubo, ọkacha mgbe o nyere Okongwu dibịa ego. Ọ fụrụ onye nọ na nsogbu, onye agbatara ya ọsọ enyemaka. Ọzọkwa, onye afọ ndụkọ nwa afọ Igbo ọ bụ adọrọkwa Waja Waja dọghịkwa n'ime distin wee sekwu ya, dọkwu ya, dọkwu ya, dọkwu ya. O do mụ na gaya na ebe n'iru akwụkwọ a, Waja Waja ada akọcha mmadụ, ọ na-ekwuri maka mmadụ ma ya bụzi ya nke ịkọcha mmadụ. Mana adọrọkwa ya, dọgbughị n'ime ife a, dọkwu ya. Ife adọrọ ya, onye ọbụla na-ekirikwa, ndị na-amụ amụ na-amụ amụ akara ya na-eme ife niile a na-eme. Enwe ndị ọrụ fa bụ na-asọpọtụrụ onwe fe ife, maka na ọ metụtara ọfa, maka na e nwechara ife m fụrụ n'iru akwụkwọ a wee maa na nsogbu dị n'ebe ndị be anyị ụfọdụ nọ. Aka na-ekwu, ee, ada nwaanyị nke na Abuja a na-akpọ Mariam Justice n'orukwa ntutu taa na ya bụ okwu na a ga-afụ isi ya. Mana onye eji n'ana ka isi bụ aja aja n'ife niile a na-akọ na-emenụ, so ofu onye na-ata ahụfụ ya, nwanne anyị nwaanyị si mba Amerịka nata. Sọsọ ya na-ata ahụfụ. Onye ọbụla na-apị love ka ọ na-ala ibi elu. Sọsọ ya na-ata ahụfụ n'ife niile a na-ekwu. Ndị niile na-akwado ya, enwere ofu onye n'ime fa na-ata afụ. Sọsọ nyanwa na-ata afụ. Sọsọ nyanwa na ezinụlọ ya na mmịa na di ya na ụmụ ya na-ata afụ. Enwere any other person na-ata afụ. Enwere any single person again na-ata afụ na-abụrụ sọsọ nyanwa. Nyanwa bụ ife na-ata afụ na nga. Onye na-ana bekee nata bịa jee nga na Naijiria na ọnọdụ ka onye mmadụ ịnọ n'ọkụ mmụọ. Maka ọ bụtụgodị na bekee ka ị nọgodi na nga nwa, nga adịnụ ka nganụ, imesapụ na arụ, rie enu nke bụ ezigbo nninu, mazi ya na sọsọ nsogbu inwe bụ na ịma apụ apụ. Mana ịmarụgoro nga be anyị, ndị nọ na boarding school enyebe efe ezigbo nri nke akwa, ndị kwụrụ ụgwọ nri na school ada enyefe ezigbo nri. Ọ boarding school ka nje. Ọ bụrụzi onye nke nọ n'ime nga, enwe ike agbata mmiri n'ụtụtụ, eweta ofe ife konuko na-enye mmadụ. Unu mana ka be anyị si wee dị, ndị dị free akpagharịgodi sef na-eje ebe a na-ere nri rie rie without. Ụfọdụ na-eche sef onye richa nri ka je ritọpịa ụfọdụ ihe nri mmadụ one one ndị mmadụ richọ lifọ. Ọ bụrụzi ya n'ime nga, sọsọ nyanwa na-ata afụ, sọsọ nyanwa bụ ife na-ata afụ, no other person. Onye ọbụla na-apịrị ọfụ ka ọ na-ala ibi elu. Unu unu na-eme video, video na-esi izi esizi, video na-esi izi esizi. Onye ọbụla na-apịrị ọfụ ka ọ na-ala ibi elu. Video na-esi izi esizi, video na-esi izi esizi. A na-ekwu ife a na-ekwu ọnwa ofu ife m chọrọ ịgwa gị, ụdị contact sọ gị nwee n'ụwa, Mgbe petition karịrị, contact na-asọ nyụrụ nyụrụ jụọ oyi. Ụdị contact sọ gị ejide, petition karịa gị arụ, contact na-asọ nyụrụ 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 jụọ oyi. Maka na ịma na otu a Naijiria dị kịta, onye na-achị Naijiria kịta bụ Tinubu na-achị Naijiria, ka anyị wee na onye onye ọkacha nwe power na Naijiria kịta. Ịmarụgodo onye Tinubu bụ, for example, i wee mee ife kịta, ewee kpoje gị ụlọ ikpe, ọ bụrụ na ife dị ka mmadụ na-abụ ka gị na fa na-anụ ọgụ a, Tinubu wee kwudoru gị. Mgbe onye nke a kpọrọ ya sị ya, onye ị na-akwudoru ekwe ife o mere, ọ na-achọ ka ọ kọta onye nke ahụ, ka ọ kodo onye nke obi, ka onye nke a wee gbaghara. Onye ọzọ akpọkwa na-ekwu the same thing, onye ọzọ akpọkwa na-ekwu the same thing. Enwe otu anyị akpọgide Tinubu otu kwegara ọzọ, gịnị ka a na-akọ dịfa? Kedụ ụdị ofe dịfa ọzọ? Onye anọdụ n'ụwa, onye nke akpọkwa, onye nke akpọkwa, osi ka o zugodo ike, ọ sọrọ nyọrọ nyọrọ nsọpụ onwe ya. Ya bụ ife, ya bụ ife ụfọdụ n'ime anyị na-aghọtara, ya bụ ife ụfọdụ n'ime anyị na-aghọtara. Nwanne anyị nwaanyị nọ na nga, abụrụ na o jiro contact na onwe ike, mana mgbe ife karịa arụ, ndị be anyị asọrọ nwere nwere. And ebe o si wee ka njọ na nwanne anyị nwaanyị nọ na nga, contact o ji, onye o ji contact ya ma apụta open stand ya. And mana mgbe ịma mpụta nwa open stand ya, mgbe ị ga na-eji ndị mmadụ wee na-arụ ọrụ, mana ya na-apụtanwu ka afụ gị, ọ bụrụ ofu. Maka na a sị na iru dike na-aṅụ mma nkọ, mana ka ife si wee dị, iru dike afọ ama apụta. And o nwerekwana ife megide n'ụwa ka iru dike afọ pụta n'elu ụwa Chukwu ke, kama ọ na-agbanye n'onwe ike, mana o nwere ike ibupụta tinye iru ya. Ọ bụrụ na o tinyere iru, ọ ya akatị mma, mana o tinye iru ya, ga-asị ọ gịnị na-eme ya? Mere o nwere ike ịdọnye iru, o nwere ife mere n'elu ụwa ka ọ dọnye iru, kama ọ na-agbanye n'onwe ike. Mana mara na enwe ife dị iche, ife akpọrọ n'igwe na ife mmadụ jere eje. Mara na enwe ife dị iche, ife a mere na call ya na ife mmadụ pụtara apụta bata ebe ahụ. Mana ka ife si wee dị, ọ ma adọnye nwa iru, kama na ọ ga na-eme ya ononwe ike, ononwe ike. Mana ọ bụrụ ofu na ọ bụrụ ife ọ dọnyere iru, ọ dọnye iru, ife ya amanya, mana o nwere ike ịdọnye nwa iru. Onye a bụ ife ụfọdụ n'ime unu na-amara, ọ na-agba ya ọ fụrụ arụ ya bụ ife unu na-aghọtara. Unu echefuo na Mbaka nọ n'akụkụ nke ya tupu onye dị big ka Mbaka bịa na media na-ekwu ụdị ife ọ na-ekwu. Oge odo unu anya na enwego something ya nwere onwe ya na-eme. And ma na Mbaka bụ onye nwere ọtụtụ ndị mmadụ juru eju na ofu onye nwere ike si mba, Mbaka, go and sleep and take up this thing. Amamuna na aghọta abịa n'ife dịka na nke Baby Ọkụ fa ma ma si ime ana ma ndị ọzọ gasị enwe ike fa nechakwara anya si na ife a just rapụ ife aka nọrụrụ onwe fa. Gezie ntị ka m gwa gị ebe nke Baby Ọkụ na Seaman nọ wee dịkwa worst in a way, because unu ada eche eche chemie echemie. Otu a Baby Ọkụ nọ kịta, onye kwuru maka Baby Ọkụ bụ nwaanyị. Baby Ọkụ nwere ike necha anya nefere eruo ofu ọsọ, nwere ike ọsị nwunye ya, ee, biko. na-akwa ya megodo ife dị otu a, ọpụba gagharịcha bata, enwe ike nwunye ya mere the thing, enwere ike ọ chọrọ ịbara nwunye ya mba, nwunye m nkesị ya n'ebe ọ nọ ka ị na-enwe power. Mgbe nwaanyị dị otu a dị otu a kwuru maka gị, gịnị ka ị mee? N'ebe m nọ ka ị na-enwe power. Mara na ụmụ nwoke, mgbe ọbụla ị gwara nwoke udo okwu a, nwoke na-echange mind ya. The same thing with see man. Ndị a niile a na-ekwu okwu anụọ na nwaanyị fa nwere ike necha anya gba nkịtị. Ị mara ụdị nwaanyị fa na-anụ, enwuro ife fa ga-eme nwunye fa, nwunye fa sị ya n'ebe ị nọ ka ị na-eti ike. Mgbe nwaanyị gwara gị okwu, gịnị ka ime? Enwere ife ime, ebe m nọ ka ị na-esi ike na gịnị ji wee na gịnị emere? Ụmụ nwaanyị na-ekwu udo okwu. O doro mụ na gị anya, o doro mụ na gị anya na ụmụ nwaanyị na-ekwu ife dị otu a. Abịa na nke ada anyị nwaanyị Maria Justice, ọ nụkwuo na di, ọ dị ya ka case ọ na-ajụ oyi, ma ọ bụ na ọ chọ ka dị case dị too hot. Ọ nọkwa na ya adụ enwu ka ọ bụrụ na ọ na-agbara egwusi nso ụtụ. Ọ nụkwara ara horn na di ya abatabago, oje ofu ehu nọrọ, di ya bata, di ya na-ajụ ya kedu ife, ọgbachi nkịtị. Di ya jụgide ya kedu ife, ọgbachi nkịtị. Enwe ike ọsị di ya na kemgbe ife dị otu a mee, ịgbachi nkịtị nnọọ. The man asị ya nwunye ya ndụ, the man erurukwa ntutu tọ ya again. Amara m na na-aghọta, amara m na eme gịnị, amara m na na-aghọta. Petition karịa, petition karịa, ọ na-enye nsogbu. And mara na enwekwa ndị n'ofu ebe so na fa aka chọba imegharị arụ na fa chọ agwọtọkọsịzịa ife niile a na-agwọtọkọ, fa nwe apụtazi ya bido nke ha. Ma na-enwe ndị nọ nwayọ abịa nke nwunye Ifeanyị Ụba, enwere onye mmanụ ọ nabara ka ọnwa ife ọ na-eme maka ya, ka ọ sị ife taa n'abalị bụrụ anwụ. Nobody knows. Nke nwunye Ifeanyị Ụba, nobody knows ma ọ na-alala ụra, ma ọ nọdụ ala, ma ọ ofe iriri mba. And ebe nke nwunye Ifeanyị Ụba nọ wee dị so brutal bụ na di ya nọ na gọọmenti, and otu a di ya nọ na gọọmenti, friends di ya niile 70% ya bụ ndị nọ na gọọmenti, ya na ndị kwuru ife a na-eme. Marụgodi ofu onye Ifeanyị Ụba nyere aka, nyeburu aka before, maybe tinye onye a na gọọmenti, ma o tinye onye a na ezigbo position, maybe tata onye a nọrọ, nwunye Ifeanyị Ụba kpọọ onye a na phone baa akwasị ya so onye nọ ife dị otu a na-eme, gbachi nkịtị. Ọ maka na di m anwụọla uru, maka ụmụ nwaanyị be anyị si ekwu okwu, ọ maka na di ya anwụọla. Kedu ife ọ dị ka onye dị otu akpakpọ n'igwe ọ ga-eme? Onye ọ ga-agba nkịtị ka ọ ga-ebido nsogbu? Ma ọ bụrụkwa ahụ fenina na-ekwu, ma ọ bụrụ na o tinyechara aka, maka ọ bụrụ onye ọbụla tinyere aka ka ị ga-afụ. Enwere ndị ga-etinye aka fa ama apụta, nwee ndị ga-apụta buru ya n'isi. Otu a JPAC na Governor Eziokwu nọ, enwere ndị na-afụ na enwere ife a ga-emenwu, ma fe nwere ike ime otu a, fe nwere ike ime otu a, fe nwere ike ime otu a. Ichefuzie na even gate man, big man nwere ife ọ ga-agwada big man, big man eme. Common gate man ma even cook na-esiri big man nri nwere ike na-achọ ịsọ abụ ọgị ya nri, ee m sị ọgị ya ife dị otu a dị otu a mbọsị ya nakwa ka o si wee dị. Ọ bụ na ọgị ya echebe dị tin before. Unu na-echefu ife dị otu a, unu na-echefu that part na ebe JPAC na Governor Eziokwu, unu na-echefu that part ọsịsọ n'afịa na enwere ife, enwere ife abụ enwere ife abụ ichefuzi ya na fa ga-ekwu nwa okwu kwuo, facha ofe ekwuo nke dị mma, facha ofe ekwuro nke dị mma, facha ofe fa nọ n'okpuru na-amụnyere onwe fasa ọkụ, facha ofe a na-agbanyụ ọkụ agbanyụ, na fa ga-emenwu those ones. Eche mara na by now na ndị si na fa afụka ada anyị nwaanyị n'anya na ife fa kwesịrị ime kedu otu a ga-esi wee mee ife dị otu a ka ọ kwụsị. Eche m ife kwesịrị ime by now. Akwa mmadụ nọ na nga o, akwa mmadụ nọ na nga o, akwa mmadụ nọ na nga, mana unu feel na enwere ife na-emenụ. Onye bịa na Facebook ọ gbawa wo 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 wo, ọ gbọcha wo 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 wo, ọ kpọrọ nwunye ya jee rie na oriri ya nri, ọ rigoro nwunye ya elu, o si n'elu nwunye ya lituo, ike agwụ ya, ọ lara ụla. Ụfọdụ abịa gwuo wo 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 wo, ọ gbacha wo wo, o jekwuru di ya. Mgbe ọ kpadụ di ya aka, kpaa di ya aka, di ya wugoro ya elu, di ya zọbịa zọbịa zọcha ya, nwa anabarụ nke ya. Onye nọ na nga ka nọ na nga, onye nọ na nga ka nọ na nga. Ịma na inye ụmụ bail a na-enye na court, enwe condition, enwe bail condition a ga-enye gị. Ịfụ na judge just mara ụma nnọọ ka ọ bụkwa nnọọ na o nyere. Bịa, onye na-ajụ m agbara nze, why putting Fada Mbaka picture ya? Fada Mbaka picture ka m tiri, ọ bụrụ your picture ka m tiri. Fada Mbaka picture ka m tiri, ọ bụrụ your picture ka m tiri. And onye ọbụla na-ebe ntinye picture bụ onye Igbo ka ọ bụ. And onye ọbụla ntinye picture ebe a nọ na the case m na-ekwu okwu ya, maka na enwere m video ebe one ma one ma one Fada Mbaka kwuru okwu. So ka ị ma na mba eti picture Fada Mbaka ebe ọ bụ na your Fada Mbaka bụ your spiritual daddy, ọ nwanne m nwoke ka ọ bụ. So ofu power ị nwere n'ebe Fada Mbaka nọ ka mụnwa nwe. The only person nwee power isi m etinye na picture na social media and I will not do it bụ the person dị involve, ma ọ lawyer the person. Nwanne the person enwere power isi m etinye na picture nwanne ya nwoke. Sọsọ Mbaka na-ama evie dịka video si onye anwakwara nwa use picture for anything again na social media, enwe m ike ịtara ya. Ma ọ lawyer Fada Mbaka abịa bịa wee sị onye anwakwa na anwa wepụta picture Mbaka wee mee anything na social media, ị ma na m enwere ike ịtara ya. But without that, any other person na-ede comment, ị na-ewaste time gị. Anyị na-eti nke Tinubu, anyị na-eti nke Tinubu, and ma na Tinubu bụ the only person nwee power ịbịa nwu na Germany, otu ọ nọ na Germany kịta bịa na Germany jide m. Sọsọ Tinubu nwere that power. Achara ugo darụ onye gift darụ. Sọsọ Tinubu nwere that power, and ana m eti picture Tinubu. So Mbaka bụ my brother, ịghọta? Ọ mụ na Mbaka jere na government house n'Enugu, ehe, na-ewe aja awa aja abịara esokwu wee pịawa aja awa aja. Mụ ndị hama, mụ ndị hama apịa nke kacha wee wute m nke apịa awa aja awa aja. Agwara m unu ya n'ụtụtụ mgbe m bidoro ife, maka na waja awaja bụ ofu onye o doro mụ na gị na ode etinye ọnụ na any case na-abụrụ ịdị na-ekpe ife gbasara Igbo anyị. Mana a na-adọ waja awaja, ndị mmadụ na-amụ amụ na waja awaja bụ oke mmadụ mere o jikwa nọrọ. Mana unu afụ Governor Eziokwu na J-Park, these two people karịrị otu unu si afụfa na this social media. Ọmụ ga-agwa unu nke bụ eziokwu, these two people karịrị otu unu si afụfa na social media. Abịa na nke Governor Eziokwu, Governor Eziokwu unu fụrụ enwero, ị ga-agụta ndị Igbo one ka Governor Eziokwu wee dị brutal. Ọ bụrụ egwu brutal, abụrụ ịba mba maọbụ ịkọ ọnụ ma ọ na Facebook na-adọkacha ọnụ. Ị ga-agụta ndị Igbo one mfugo na social media dị brutal ruo ka Governor Eziokwu. Things Governor Eziokwu mego, ọ fịara ezigbo ara ifu onye ga-emenwu datin. Ị makwa ife na-aza ịgbara ọsọ jee jide native doctor, ma o nwegoro spiritual power, ma ọ nwegodoro mmadụ one ka obi ga-aka mee ife dị otu sarapụkwa ekwu. A na-ekwu na native doctor asị enwere power na fa na na fa bụ fake, na fa bụ fake. Gbatụ ofu onye ọ bụrụ na ọgwụ ife dị iche na unu yi ka ayịkọ wee jee jide the native doctor, nwee ife dị iche na sọsọ gị ya eje nwụta native doctor. Native doctor mmadụ ndị gị na fa bụkwa ọgbọ na-afụ asị onye nọ n'elu power ya karịrị. Mana egwuru ya wayo n'ife gbasara ọchịchị local government chairman, unu ewere ya na-amụ ya amụ. And o doro unu anya na atụrụ vote, o doro unu anya na atụrụ vote. Mgbe a ka m nechara anya wee sị, ọ gịnị ka m na-aji abịa ekwuri maka gọọmenti sef, na ọ bụrụ na people ga-eseri ga na congratulate na-ecelebrate something o doro anya na ha wọrọ aghụghọ just ka e wee megide mmadụ, echikwa the same person a na-eti mgbu na Nigerian gọọmenti na akụkọ. Governor Eziokwu dị very brutal, but you will not see it. Ife na-agwa gị bụ ka o si wee dị. That guy dị very brutal. Dapụchakwa ka unu si afịa ọ na-akọ, ọ dị very brutal. J-Park ka wee dị soft karịa Governor Eziokwu n'ụzọ na Governor Eziokwu ka wee nwee ụbụrụ karịa J-Park. JPAC ka o juga ya isi, ọ ya bịa kwupụrụ onwe ya nke ya. But if nke Governor Eziokwu, Governor Eziokwu bụ onye ga-abụ na ọ marụ something na o nwere ike ọnwụọ with that thing ọma. Ọ dị very brutal, but unu amarọ. Waja waja just gbuo unu nkịtị. Mana nke ya bụ na o doro anya na enwere ụdị etu o si wee kọrọ anything kọta na ọ just n'olu onwe ya 100%. Adọrọ ya, dọgbu ya, dọọ ya, dịka onwe ife na-aza na adọrọ mmadụ, dịka dọọ ya, dọọ ya, dọọ ya, dọọ ya, dọọ ya, ọ nọrọkwara onwe ya. Na o nyere Okongwu dibịa ego, ego ego ya. Okongwu dibịa, onye Igbo na-agba ọsọ ndụ, ọma azọzi mmadụ ndụ ọzọ. Okongwu dibịa ndụ chọrọ ya ife nsogbu. Nwanne anyị nwoke agbagara, nwanne anyị nwoke a na onwe ya bakwuru n'akụkọ. Nwanne anyị nwoke bakwuru n'akụkọ nke jere nga before. Ọwaja awaja sisi bịa tụgharị ya ego ka e nyere ya aka. Esokwu m wee tụ. Amagara nwanne anyị nwoke a na-ekwu okwu ekwe, ọ bakwuru n'akụkọ nke ya. Nwanne anyị nwoke a na-ekwu okwu ya bakwuru n'akụkọ, ọ bakwuru n'akụkọ igbukwu ndị mmadụ ebu. O nwere ya ewu a nke o sokwu wee bo mụnwa mgboro one ma one, mana ka ọ nọkwa na nsogbu, esokwa m tụrụ ya ego ka o wee fugodi nnọọ ego o ji eri nke bụ nni. Ọ bụrụ ajọ ife ka waja waja mee na ọ fụrụ onye nwere nsogbu bụ nwa afọ, ọ sị ka agbatara ya ọsọ enyemaka, adọrọkwu ya aga ọzọkwa, dọbatakwa egen, na-adọgharịkwu ya fụ na ụjọ sụrụ isi na ọ nọrọkwara onwe ya, ọkwa akwa akwa, ọgbọ ọkwa agbọ. Kịta Mariam Justice wee ruru ntutu taa na ife dị ịbụa na ofu ga-eme. Fada Mbaka na-ekwu nke ọ na-ekwu n'iru akwụkwọ, enwere onye nwa nke ọzọ ọ na-eme. Ife na-ewezi m iwe bụ na unu nwa believezi na ekpere na spirit something ka Fada Mbaka na-ekwu na ọ bụrụ anya ọma ka nwanne anyị nwaanyị ji wee si mba Amerịka nata. Unu ekwetarọzi and unu believe na spirit, unu believe in prayers. Why are you people doubting that one? Why? Ọ bụrụ mụ na waja waja sị na anyị ekwerọ, ọ dị iche na ọ bụrụ unu nwa, unu nwa kwesịrị ikweta tụba egwu. Mana aghọtarazi m na unu ekwetọrọ and unu ada atụ egwu and unu believe na ekpere, believe na spirit. Nwanne nwaanyị wee nọ na nga, ejideburu ya mbụ, mee ife onyonyo mme wee sị Governor Eziokwu, biko, kedu ka a ga-esi wee mee ife a ka udo chia, na enwekwa ka ọ dị mmadụ isi ya na bekee nataba anyị ka ọ bịa zuo ike, ewere uwe ojii wee kori ya, unu ewere ụmụ ndị ama wee pịaba m. Enwere ụdị buru ndị mmadụ na-abụrụ maka da video mme maka nwanne anyị nwere nsị ka mara ka a ga-esi wee mee ife a ka arapịa na enwe ka ọ dị, ma voice note ndị mmadụ sendere, ụdị ndị nna fotube na my page that day juru na my page that day, ụdị ndị nna afụtube. You didn't see me in ma Chineke kpọọ gị ọkụ. Kemgbe m nọ na Facebook na-eti mkpu how high my BP dị, have you ever called me on the phone ọ bịa dere m agbara nze, "How is your health?" Kemgbe m na-eti mkpu about my BP na social media, even self post ife yi na for 24 hours na arụ m bụ ofe eji echeck BP, ị kpọtụgo m na phone ma ọ bịa dere m agbara nze, "How is your health?" Oh, if you so much care about me, ana m a-complain na BP m dị high, na ịma na ọnwụ BP gị gbanyite, ọ bụrụ na ị control onwe gị, ọ baa BP, ị ga-ayagideskwa BP wee nwụọ. Na-eti mkpu na social media maka nsogbu ife na-eme na be anyị, ị kpọrọ m na phone, ị jụrọ dị m how far, mana ihe abịa sị m na ịfọrọ m na Bremen. You don't know. You people will not always know. Ama m afọ ọ tara m iji wee butu onwe m ka m ghara inwe BP. Kedu ife chọrọ ịtụ m BP? First time ejide Maazị Nnamdị Kanụ, ntigide mgbu, tigide mgbu, chi itinye onwe m BP na kịta na dọkịta agwago m sị m ife ọsọkwa mụ na-ezuzu n'elu ụwa, anything ga-ebutere m igwe mụ na-agbara ya ọzọ. Ee, udo dị nwanne. Thank God na ikwetegodi udo dị. Eme zitere gị nọmba ma ị kpọọ m jụọ m ka ka m mee, maka na dọkịta gwa m sị m na ọ nwa anwa weta ọgwụ, sị m na ife agba ọgwụ BP m nwụọ ya na mma nwụgidezikwa ọgwụ a forever and ever. Si omu ka amụ ada dọkịta gwacha ndatin mụ anakpue, mụ anakpue, gbagodiri phone call ọkọ ọsọ, gbagodi something ọsọ before na chiakwa azụ ụlọ ọgwụ na asị na onwe ka o si wee dịkara. Mana uche m dịkwa ya, onye a mee some case na-adị m etinyezi ọnụ na ya, some case na-ada m etinyezi ọnụ na ya. Very soon sef, m meje chọtakwa nge na amụrụ ya na-eme enyi nwoke na enyi nwaanyị. Achọọ m anything ọbụla na-enye my life nsogbu. My father nwụọ na my mom nwụọ nwa unu ga-akọ n'akụkọ. So ka anyị na-ejekwa n'iru. Dara onye gị nwanne ya nwaanyị na ọ na nga na-ata afụfụ n'ime nga, ụmụ ya na-eme isi mmawa, mmi ya na-eme isi nwa ya nwaanyị, di ya na-eme isi ya. Ndị mmadụ anọ na social media na-aba mba, na-eti mkpu. Ọ bụrụ na ọ dị possible isigoro ofu onye na-eti mkpu bịa nọrọgodi nwanne anyị nwaanyị a na nga ede ka anyị lapụ gị ka ije mee video na Facebook, ka anyị mara ka onu gị ga-adị ka ime dị video. Amami na adịbe na-akọwa mana fanwe nọrọ na nga imere aja mmadụ itukwu na comfortable place. Ọ dị kịta otu a ntukwu kịta, mmecha live video kịta, mgbanyụọ live video, enwe ike ọ bụrụ watermelon na-ata m, enwe ike ọ bụrụ ofe onugbu erie m, enwe ike ọ bụrụ ofe egwusi erie m, ife sọrọ m erie m, maka na m nwere access to iri ife niile. Mana onye na ofu ebe bụ na a ga-agwa ya mgbe ọ ga-eji wee ri, wee gwa mgbe ọ ga-eji wee nata normal fresh air, ikuku. Enwe ike ọ bụrụ 30 minutes na ede, enwe ike ọ bụrụ every 2 days akpanyere gị ụzọ, ị bịa kute ume, ị nachi ya kwa azụ akwa ife a na-ekwu okwu ya. But unu tukwu na comfortable zone na-ekwuchitere onye nọ n'ime, na-ekwuchitere onye nọ n'ime. Ị na-amara ụdị pain ọ na-efe ibe ebe a, chefuzie na enwecha daily activities mmadụ na-emere onwe ya, nwee somethings mmadụ sinyecha n'ọkụ ga-abụnụ enwe ka aka si gbara ya na those things nwee ike imebi ma ọ bụ na attend to it fast. Kama unu ga-agbakọta ọnụ sị kedu ka a ga-esi wee mee ife a, kedu ndị dị involve, ka a nọ na round table settle ife a. Unu anọ na-eti mkpu. Ọ bụrụ ije court je nye bail condition, what of enye bail condition dị ka bụ ikiricha the thing esi kedu ụdị bail condition dị ka ọ na ịma na a na-eme, ọ na ịma na ndị jọji na-eme ya. And mgbe e nyere gị ụdị ife ị na-enecha ya, enilikwa ije ekwa court again, jee ekwa court again, jee ekwa court again, ka e wee marụ ma ga-ewetunata ya. Mmadụ aka na ọkwa na nga alaghị m nni o, alaghị m nni karịa ngada nwaanyị. Yes, alaghị m nni a na-eri eri n'ọnụ karịa ngada nwaanyị. Alaghị m nni too much maka chi ejighị m egwu egwu. Nwanne ya na-eti n'ọnụ nwanne, ejighị m nni egwu egwu. Nni ejighị m egwu egwu. Ọ na m a-control ụzọ onwe m kịta maka na age m na-agbagote, na a-control ụzọ onwe m. Ewepịa nwanne, ana m eri nri iberibe. Ndị elu gị nne gbanaga, ndị elu gị nne gbanaga. Mana adị m eji ike eri outside ife agabara nọkọta eche na mama put jee rie nri ma ọ jee, ọ na-afịa m ezigbo arụ. Nke na-ekarị bụ nke a na-eri na yard. Mgbe m nọ na be anyị, enwere m ike ịnọ 2 years eribe m nri ebe a na-eri nri, 3 years eribe m nri ebe a na-eri nri. Na ịfụ m na ndị dị nri ebe a na-eri mgbe ọ bụla na ị ga-eri ya kama sị ebe m megojegoro achịcha na mmiri na anwụ, ọ fịara ezigbo arụ before ịfụ m ebe a na-eri nri. Ana m aka nke a na-eri n'ụlọ. Mana ife a nwanne nwaanyị na-ata afụ, ọ bụrụ unu ka a na-agwa. Ee, biko, ọ bụrụ na nwee ji nọmba m, send ya onye sị na ọ chọrọ nọmba m. Onye a na-afụ frontụrụ onwe ya kịta bụ ada anyị nwaanyị na Abuja, Mariam Justice. Mana onye mazi mmadụ one case a dị na ya. Onye nke nwaanyị si na echi ara ọtụ ya lụrụkwa ntutu taa, kama ya nwa n'ime ife na ọ ga-afụrịrị isi ya. Marụ na onye evangelist, ụtụtụ ọma, oke nwaanyị, daalụ. Marụ na onye nke si na echi ara ọtụ ya lụrụkwa ntutu taa, o rukwara ntutu taa. Kama a ga-asị okay, ebe ọ bụ na ife dị otu a, ọ na ịnwere ozi ike a na-akpọkwu ya iyi n'elu ya, na-abakwara ya mba n'elu ya. Mgbe ị na-abara ya mba n'elu ya, mgbe ị na-agba ya iyi n'elu ya, ka isi ya na-agbalikwu ga-abụ ọ bụ na ọ chọburu ibututu obere, ịbakwara ya mba, isi ya ekopụkwa. Kedu ka ị ga-esi wee na-abarụ ndị na-ekpe onye ị fụrụ n'anya ikpe? Aghọtara m the thing. Ịbarụ fa mba abụrụ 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 ife ezigbo ife ka ọ bụ, maka na mgbe ị na-abarụ fa mba, na-agwa fa na enwere ife fa ga-eme, ka fa ga na-echepụta ife ọzọ fa ga-eme. Mana mgbe ị na-asị fa na ife dị otu a adịgo, na ife dị otu a adịgo, ka ekwana ife a ga-eme ya. Eyi mgbe ana m esi nri o, eyi mgbe ana m esi, nne m zụrụ m ọfụma. Amụ m n'ala Igbo, ntoo n'ala Igbo. Amarọ m otu Lagos State dị, amarọ m otu Abuja dị. First time m ji anya m wee fụ Lagos State, mgbe m na-achọ ije obodo oyibo, first time m ji wee fụ Abuja bụ na m mechaa passport, emechaa one useless agent gwọtọkọrọ Nigerian passport m. Mgbe nwa m wee jekwa Abuja, jee ma another passport. Ọnya bụ na m fụrụ obodo a na-akpọ Abuja, wee fụ obodo a na-akpọ Lagos. N'ala Igbo ka m nọ all my life. Apụrọ m apụ n'ala Igbo. Onwe na-eji ntu wee kudo m, kudosie m ike n'ala Igbo. Bịa nna unu na-afụkọ ma natakwaba ya na ofu ana Igbo aka nọ na-awagharị n'ime ọfịa, na ofu ana Igbo aka nọ nọkwa na-awagharịrị onwe m. Ana m anọ na be anyị n'obodo ma nnata be anyị, ana m amagharị na hotel nke ndị na-esokwa m mgbe ahịa na-afụ mma n'ime abalị. Ana m eme video by 1 a.m. na be anyị n'ala Igbo. Germany fọrọ nnọkịta bụ okpokoro arụ m na ebe a, mana spirit m nọ na be anyị, maka mgbe ọbụla ife na-aghọta m n'isi bụ be anyị, be anyị, be anyị. Nwere ụdị mgbe m ji ama na m nọ n'obodo a. Ọ bụrụ ma ndị ana m agbanye onye mụ enyi m nwaanyị mụ na ya yi na be anyị bụ nni ka m ji wee kutu ya. O richara osikapa nsi si na ọbụrụ mụ asịrị ya. O nwere ka ife si wee dị ya na enyi ya nwaanyị wee na-agafe, mụ arụbata ya, pịa ya nni. Kedu onye ji WhatsApp number ya sendịara nwanne anyị nwoke? O richa dị nni si na ọbụrụ mụ asị. Nje bute ite, ọsị m na-azị mebi na m bụ ya bịa wunye ya n'ite nsị ya n'udodo. Ofu ụbọchị enwe efe bịa ka ị na-ekiri m ka nsi bịa ka nsichaa osibịa sibịa sibịa nsibịa sibịa sichaa ya n'iru ya, o rie, o kweta na ọmụatị na-ekwu okwu, ọ na-ege ntị. Mụ na ya wee lụba. Ụnụ a na-aghọta? Mụ na ya wee lụba. Nne m zụrụ m ọfụma, mana ọ bụrụ ya ka anyị ji bịa ebe a, napụrụ ụmụ unu na chi distract m. Ife na-ekwu ebe a, mmadụ nọ na nga, mmadụ nọ na nga. Ifu onye nọ na nga n'anya, ife ị ga-agbaba mbọ bụ kedu onye ji onye a nọ na nga, gịnị ka o ji wee jide onye a, kedu ife a ga-eme ka udo chịa. Ọ bụrụ ịdị na-abara onye afọ mba, ịbara onye afọ mba na onye afọ ama ejide nwunye final, onye afọ ejidego, ị na-abaziri mba na onwere ezigbo ife ọ ga-emenwu. Mana ife na-emekwa ama m na na-aghọta ya. Ife a na-agba mbọ, kedu otu a ga-esi wee mee, kedu onye ji onye a, ijide onye mma kịta fesin bụ kedu onye ji ya, kedu onye ji ya, nchọpụta onye ji ya, nnenegodi gịnị ka ọ mee a nwee sị onye anya bịa anụ ụwa nwekwanụ ka ọ dị, kedu ka a ga-esi wee mee. Etukwuru a na kpaa nkata, etukwuru a na kpaa nkata. Ịdị na-awụnye ọkụ na onye ji mmadụ, onye nọ na nga na-ata afụ. Ọ bụrụ onye si na ya na-eje a na-ekpegori nke a, ọ bụrụ onye nọ na nga, ọ bụrụ onye nọ na nga, ngaba ya adịrọ mma, ngaba ya adịrọ mma. Even nga obodo oyibo machakwara mma, mana mmadụ achọghị ije. Ọ dị ka nga ndị Denmark. Ịnọ na nga ndị Denmark, a ga na-akwụ gị 400,000 a month n'ego Naijiria. Ma ị nọ na nga na Denmark, a ga na-akwụ gị 400,000 a month, nye gị plasma TV, gbuo gị giant fridge. Even sef, ihe esi na nga ndị Denmark send arụ ya family ego na be anyị. Inwe enyi nwaanyị ọbịa unu egwu ose akwa. Nga ndị Denmark, one of the best nga. Onye nọ na nga na Denmark ka onye na-ata afụ na be anyị mma. Ọ mụ kwuru ya. 400,000 a month ka a na-akwụ onye nọ na nga na Denmark. Quote me anywhere. 400,000 ka a na-akwụ onye nọ na nga na Denmark na Norway. So gị ya anụ n'ofu room with agba agba plasma TV with giant fridge ka ga ogologo. Enwe days a ga-abịa eduru gị gbadaa na na eje mee shopping, gote ma apple, ma pineapple, ma gbogbo tigbo, ma gbogbo tigbo. Enwezi, thank God na ada nwaanyị nọ Denmark a confirm anya. Onye nọ Denmark a confirm n'anya 400,000, ma ọ bụ na ọ karịbịa kịta ahụ ka a na-akwụ onye nọ na nga every single month, every single month. Ya ka a na-akwụ sales girl na Nigeria 20,000 a month. Nga Nigeria dị brutal. Nga Naijiria adọrọ mmụọ ọjịjị, ọdọ dị mmụọ mmadụ iru nso na nga Naijiria ebe nwanne anyị nwaanyị nọ. Ọ na-ewute m, ọ na-ewute m. Ataraghị m ka m contact ndị niile dị involve na this thing, but the problem a na-enwe bụ ndị mmadụ ka nọkwa na-akwado na-aba mba. Ọ bụ na ndị dị otu a mechigodoro onwe bịara afa, ọ bụgodị sọsọ imechigodo ọnụ ma ọ na-asị kedu ife a ga-eme, ma ọ kpọba ndị dọ involve. Ọ na-ewute m, akwa mmadụ nọ na nga. First time eji ndị uwe ojii wee kpọrọ nwanne anyị nwaanyị, emerụ m video si na ife a abụrụ police case, si tukwuru na na tebụl ka esetụrụ anya na mmadụ anwụrọ. Ọ case mmadụ nwugoro, mana nke a bụ na mmadụ aka anwụbe. Enwere ụdị mburi ndị be anyị na buru m na Germany na-ekwugheri m nke nke bụ sị setụrụ ya na mgbe ọ nọ a na-akparị ndị mmadụ. Gịnị ka m kwu? Ife mere eme emego. Ọ bụgodị na ọ kparịrị ndị mmadụ, ife mere eme emego. And so many people na-asịkwasị jide nwanne anyị nwaanyị ka a kụgbuo, some of them commit kwa karịa nwanne anyị nwaanyị. That's just the gospel truth. But the problem na fa nwere onwe fa the culture na mannered yara ịgagasị some side, na ọ bụrụkwa onye ọbụla na-asịsị nwanne anyị kpọta nwanne anyị nwaanyị nwaanyị ka egbuo the innocent. Enwekwa ndị na-asịsị kpọta nwanne anyị nwaanyị ka egbuo, ebupụtakwara ego record nke ndị a. Ị na-ajụ, ọ na-abụ onye a na-ekwu okwu? Ị na-asị, ọ na-abụ onye a na-ekwu okwu? Enwekwa ndị na-anọrọ in any position ịtụ nwanne anyị nwaanyị iche. Enwe ndị na-anọrọ in any position, mana ị marụgo tata, ọ dị ka nwaanyị je eje ma abortion 100 times, nwa ga wee je tụrụ ime, o mere abortion, mụọ nwa. Ihe afọ ebe dị gị ga na-aba nwaanyị ọ ga-eji wee je tụrụ ime mkpuke, nwaanyị ọ ga-eji wee je tụrụ ime, mana ya nwere onwe ya mee na abortion 100 times na secret. Nwee ndị na-emebara abortion, nwekwa pa wee dị na-aba mba. Otu a ka ọ dị. Otu a ka ọ dị. Enwere ife ọzọ e nidi na destiny na-abụrụ ka anyị esi wee mee udo. Ọzọ na-abụrụ ka anyị esi wee mee udo. Ịba mba na iti mkpu will not solve this problem. Nwaanyị a na-ekwu okwu ya na Abuja ka m si wee nụ, di ya bụ ndị onye Fulani. Ndị Fulani a na-agbaghara mmadụ n'ụwa Chukwuke ịfụrụ ụwa Chukwuke, ndị Fulani a na-agbaghara mmadụ. And nwaanyị a nke na Abuja nwee ka ọ ga-esi wee ruo ya, ọ bebe akwa. And mgbe ọbụla nwaanyị na-ebe akwa n'iru di ya, that thing na-eti ya akwa, di ya ga-stand ka ọ fụ isi that thing, di ya ga-stand kwa ka ọ fụ that thing. And the worst of it bụ na onwe ife ịgwa, onwe okwu ị ga-agwa nwoke, ọ gbagharụ, mana mgbe ị ga-ejegide wee jejee na ngada nwoke a, nke a dị too brutal. And nwanne anyị nwaanyị jekwa na ngada nwoke Fulani kwuo ka o si wee. Good morning. Ụtụtụ ọma. Mgbe request, mgbe m send the request ya accept, anọ m na army checkpoint, so nsị ka m gacha checkpoint wee accept ya maka mapụ mee nwa awọ jump. Ike ọgwụ ebe ọ adịrọ mma fọrọ atị ka ịma ma ị ka dịkwa fit. Ka ndị mmadụ sere ihe tii na Facebook wee mụọ ezu ga amụ. Enwe ife ọ bụ enwe onye karịrị ndị amị ịlụsa. Ee, Agbaraze, ana m afollow program ị na-eme and anọ m n'ụzọ, mana o nwere ife m chọrọ ka m kwuo briefly before ma pụọ. M gaba n'iru mee wetu. Ee, na-aga n'ihu. Just a little Gaa time. n'ihu. Ee, Agbaraze, nwanne m nwoke, anyị niile ewukwonu ndị Igbo, and ebelieve m na okenye sịrị na ọ maghị egwu a na wa aghụghọ ka ọ dụ. Ịghọtago? Awọchiri m program ị na-eme, and ebe program ṅụ na-akwado ọkpawo niile explain how bad ngaba anyị dụ, ntu esi ata afụ na ngaba anyị, and etu mmadụ esi suppose ịnọ na nga at all for anything, and na ọ bụrụ na ejide mmadụ na the first thing a eme ewu ịchọgodu ndị ji onye ahụ teenụ wee mara ka a esi wee settle with those people, onye ahụ esi na nga pụta. That is ife nghọtalụ n'ọnya wife ị na-ekwu. Yes. Enweghị any problem. Then a na-ekwu na ndị wụ friends to onye ahụ eji a suppose ka ha na-ekwukwu something more supposed provoke onye chi onye ahụ. Now, Agbaranze, do you believe in seeking for justice, whether not favorable or not? Do you believe in that? O depend ife ịkpọ justice. Okay, for example, Nelson Mandela fought in South Africa for apartheid and he was in prison for 27 years. And at the end of the day, South Africa regained all their freedom, assured the apartheid regime. Did you do you think that now that afụfụ Nelson Mandela tara not worth it? Yes, all the worth it. So in that situation, he prefer he negotiate with those people who in charge of apartheid just to release Nelson Mandela ka ọ na because na prison is not a favorable place to stay. Like Ee. he prefer because in this case, those apartheid government will oppress us ka ha wụ in this case. So would you prefer to go and negotiate or plead with the oppressors to allow Nelson Mandela to go just because no need the freedom here? Ka m jụgharịzie ya etu a. Mma rapụ Nelson Mandela ka ọ nọrọ ebe a ka enweta freedom a na-azọ. Okay, thank you very much. Now, Agbalanze, let me take Mba it chere down to mba Nigeria. chere, enwe mma jụgo ofu ajụ before anyị na-aga n'iru. Mma Okay, jụgo ofu gaba ajụ. n'iru. Gaba n'iru. Ife dịka ee Baby Ọkụ, Ifeanyị Ụba na Seaman enwe otu these people in any ways wee kpọọ nwanne anyị nwaanyị afa na anything nwaanyị nwaanyị ji wee kpọọ ọfa afa ka eji nwee ike ikwu maka nke a. Ọ kwesịrị apologize? Chee ka m bịa. Ọ kwesịrị apologize to fa ka ọ na ọ kwesịrị apologize to those ones? Simple answer m enye gị n'ife ịjụrụ m ụwụ na aha achọ ọkụ mma, and as far as ndụ concern, Baby Ọkụ ejighị oge echi and Ifeanyị Ube ejighị oge echi and ndị niile ịkpọrọ ejighị oge echi. Ọ bụrụ ya ka m na-ekwu, ife m na-ajụ gị bụ na those people ọ kpọrọ afa, ọ mejọ those people ka ọ na ọ nwere ife o mee? Azago Ya bụ m gị. ife. Agwa ngụ na aha achọ n'ọgụ mmanụ, aha achọ ọgụ mma. Ọ ife Okay. nsa na aha achọ ọgụ mma. Ee, chee ka m bịa nwa onwe ajụ nche ịjụ. So kịta, ọ Yes. bụrụ kịta ee na gị na mmadụ na-anụ ọgụ, i werete maka na gị na mmadụ na-anụ ọgụ wee jee kpọba onye na-enwere ife o mee gaa afa, so o mean because na gị na onye a na-anụ ọgụ na ị ga-akpọ onye ọzọ afa and na ị mara asị onye afọ ya gwa ya gị na ị kpọrọ ya afa, ebe ị na-achọ ịkọwarụ? Ọ na mkpọ mmadụ afa at the cost of ịnụ ọgụ, onye ahụ nwee ka onye ahụ si wee approach him in any way, if I find it fit to apologize to that person, I will apologize to that person. But if it is still from the main source mụ na ezi enwe okwu, ụbọchị ọbụla ọ chọrọ ka mụ na ya apologize, ya ọ na-apologize ndị ọkpọrọ afa mgbe mụ na ya na-anụ ọgụ, ana m apologize ndị mkpọrọ afa tu mgbe mụ na mgbe ahụ mụ na ya na-anụ ọgụ ahụ. For as long as na those people directly bịara after me, I don't need to apologize to anybody because of that person mụ na ya na-eme ife. Ọ na m nwere ike ikwu abụọ agbara nze, I will say come here, achọrọ m waste your time, ịghọtara? So now, agbara nze, let us take it down to Nigeria, like ebe m nọ before. My brother, na Nigeria ebe anyị nọ, we all know that na Ogechi mma emetụ aka ebe ọ na-eme akpatụ aka ihe ala ikike eje ebe a because e believe in love that person so much, ịghọtago? We all love him maka na onye Igbo ka ọ bụ, and they believe in love onye ahụ so much. No matter how you think people like us love Ogechi, you also love this person a na-ekwu, and you have demonstrated it on Facebook here. I know you love Mazi Nnamdi Kanu so much. It is undoubtable. Ezu ezugo. Yes. Enwere m ike ikwe ka ị kpọọ afa Maazị Nnamdi Kanu were wee nye m example na this program? Chelu, chelu. No. Why? Ezugo. Why? 100%, the answer is no. Why? Why? 100%. Ezugo, a sịrị m Why? gị na enwere m ike n'elu ụwa a Chukwu ke ee. Okay, ngwa, mma akpa afa ya, mma akpa afa ya mana Mba, mba ekwu. Ihe na-akọwakwa ife gbasara ya o, ihe na-eji Why enye m na ya example ma ọ akọwasị kọwa ife ife gbasara gbasara ya ya. na ifuru na aghụghọ abago n'elu ịfụ na Ezugo. aghụghọ apụta. Onye ọbụla nọ na Facebook, mana ife ọ sọkwa anya bụrụ n'elu ụwa ka m na-eme na my page, ife ọbụla gbasara Maazị Nnamdi Kanu, mụ na mmadụ adị m eji adị m enye reference to it ma ọ na-ekwu anything. That's why mbọsị nchi ikwu maka Maazị Nnamdi Kanu, so were onye Okay. ọzọ rapụ Maazị Nnamdi Kanu. Okay, fine. Now you have confirmed to me that my assertion about the case is the right. So now let me use another person because you have just confirmed to me. The same way ozi eme onye ji ikwute okwu Ogechi in another way. Agwa nya no, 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 no go area. So we're actually on the same page there. So now, are you aware that now during the time of Ijele, Abalanze, you were one of the top people who encouraged Ijele to continue, that he was doing a nice job? I can Ezugo. bring out Agbara Ezugo. Nze, chelu ka round ọnụ. Ezugo, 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 gee ntị. Ezugo, gee ntị. Ezugo, Ezugo, gee ntị. Checkpoint ka nkụ niile ahụ nọ Ezugo, na ya. Gee m ntị. Ezugo, Ezugo, gee m ntị. Ee, gee m ntị. M na-ewepụta ị na ibe m na-ekwu. Ezugo, ị na ibe m na-ekwu. Ndị Igbo, onye ọbụla nọ online, anybody ga-eweta video ebe mụ aba gbara nze ma ọ na comment section encourage Ijere ka o kwuo anything, whether or for Christian or for pastor or for anybody, onye kwu ife mụa na gịnị o nwere ife ifuru Ijere. The day Ijere kwu maka Maazị Nnamdị Kanụ ka m kwọrọ aka wepụrụ ife gbasara Ijere. Since niile Ijere na-ekwu ife gbasara ndị pastọ ma ọ bụ Christianity, etinyere m ọnụ na ya, enyere m any reference to Ijere. So anwa na anwa sị na nso na one of the people ọ na page m ka m nọ. Ọ bụ na enwere anybody nọ na this page nugo n'ọnụ Agbara Nze ka m meghere ọnụ for one day kwuo anything ọbụla gbasara Ijere mgbe ọ na-ekwu maka Christian ọ maka ọ na-ekwu maka Ebuka Obi, biko dee na comment section. Ezugodo, don't go that side. Chukwu ekwena, don't go that side. Ọ kacha na onweghị ebe, onweghị ife m chọrọ ikwu ịchọ ka m gaa ebe ahụ. Amaghịzi m, mana ị nọ kịta na-ekwu Because okwu. na kedu ka ihe esi wee sị m na nso na one of the people so wee na encourage Ijere? Uche Ijere Agbara Nze. I'm also one of the people na encourage Uche Ijere. Agbara Nze, Agbara Nze, Agbara Nze, ka m si ada ememe my own. After this program, I will go and make a lot of screen recording ma ndị m share na ifedima m, I will post it, then you Na mụ nwa dị iche still come. Ndị mmadụ nọ na Facebook asị ịbụ Problem unu onye nọ na Facebook asị kpọrọ m asị, biko. Defend ọ bụrụ ngụ to right n'ife niile. Wait, wait. Ezugo, unu ebozina mmadụ ebubo ihe na-asị m na m kwuru anything about Ijere. Chelunu na Agbala Nze ka Mba, m kwuo n'okwu na ọ bụrụ nke chere ịnọgide na m kwuru maka Ijere. I have the right to say what I want to say. Then ebozina m ebubo kwuo ihe m kwuru sị na onye kwuru maka Ijere, mụnwa. Chela, Agbala Nze, mkpuchi ife m na-ekwu, gwazie m na m na-ebubo ka m bolugu, but you cannot say that I cannot talk now. Let me talk. Ee, ọkwa Ihe ihe kwuru mba. onwe okwu maka Ogechi. Ee ya, Ezugo. Nsị okịta niile bụ Ezugo. Ogechi ebubo. Ezugo. Ihe ekweta. Ezugo, enwere ebo m boro gị n'ụtụtụ a ịsịrị. Ezugo, gee ntị. Ezugo, gee ntị. Awụ ezu. Ezugo, gee ntị ka m gwa gị. Ị chọrọ ikwu something, kwuo something dị verifiable. I'm not here to argue with you. Ife ifuru ka m ji wee kwụsịsị ịdaba program anybody ka m kwuo n'okwu na anụ. Let me say something. Enwekwanụrụ ndị laikiri Ogechi na-ege ife ị na-ekwu, mana ha ekwughị anything. Ha na-egeghị ntị na-ekwu ife ị na-ekwu, whether na ị na-ebu Ogechi ebubo or not. Ha mechie ọnụ na-egere gị ntị. Enwere ebo m boro, enwere ebo m boro anybody. Are you aware na onye ị na-ekwu maka ya somebody nọ ilu onwe and na onye ahụ nwekwara right idefend onwe? Mana ị na-ekwu ya asị bụ na ị na-ebo ya ebubo, mana ị conclude go na m na-ebo ya ebubo, and because of that you don't want me Because to say this na m anything. kpọrọ na nso na the people na support support Ijere, onye kparị Maazị Nnamdị Kanụ ka mụ Agbara Nze ga support for any reason. Are you okay? Agbala Nze, Agbala Nze, did you make any video concerning case Ijele at all from the time Ijele bido kwuo okwu maka ndị ụka wee ruo ụbọchị arrest ya up to today? You have never made any video about it. Thank you, because agwara m ndị mmadụ na onye ọbụla kwu maka Maazị Nnamdị Kanụ na enwere ife mkpọsaziri mụ na onye a n'elu ụwa. So you mebeghị any video about it, right? Mba, ebebe m, mana m ekwugo, ekwugo m ebe m na-eme video na ekwugo m ebe m na-eme video na onye ọbụla kwuru maka Maazị Nnamdị Kanụ na ife ọbụla onye afọ kotere n'aka m, ụkwụ m adọrọ ya. So nke a ka m kwu, mana emebe m video about it. Okay, I will prove that wrong, but let me continue with what I'm saying. Na ọ na ịchọ ka m kwukwu okwu maka it seems like na ịchọ ka m kwuo okwu. Na-aga Now, n'ihu. Agbala Nze, in the case of Ogechi, let me tell you, my brother, in the case of Ogechi, I can even use Matthias Ezeaku also as an example. Mama kama I nye gị example, I must give you an example. Ihe eji Matthias Wee nye m conclude ife m example. na-ekwu. Because that is Ihe the eji only way you are Matthias nye going m to example. understand exactly what I example kịta mụ na ya nọ na the same page. Were Matthias Now, nye m you example. can Nye m also example. Okay, you can also tell me in imebuho video concerning Matthias, but I know Matthias has gone into detention two times. And within those two times, Matthias say, but into detention, I'm a people arrested here. Ịghọtana? We also saw your engagement on Facebook, including the last one, ah, ya na Peter Ilezue ha chelu. I have never seen a video where you are making a video begging Peter Ilozue or seen a video where, okay, Agbara Nze do, ana m ayọ gị ayịyọ, na-ekwu ife ị na-ekwu, mana ewepụ na m, just nye m 2 minutes o. Ezugo, mgbe Ebuka Obi, mgbe Ebuka Obi kpụrụ Ejiofor Ezeaku, eme m video na-asị Ebuka Obi ya biko ya na Ejiofor Ezeaku na ọnwa nna anyị nwoke. Emere m video na-ayọ biko, biko ka m yọrọ, biko ka m yọrọ ndị Zion mgbe eji oji ofe Ezeakụ. Ọ hụrụ mgbe m ji wepụta na-aba mba nwaanyị a ga-eji wee kpụrụ ya. I did not do it. Onye sị na m mere ya, weta the video. Iburu ma mgbe nwoke a na o nwekwara case a na ọ jekwara Abuja, a sị m biko du ndị ji Mathias, biko lapụnụ Mathias ka eje na round table setụrụ ya. Agbara Nze, I hope na m dị permitted to post your videos in regard to this na my Post. Facebook page. See, Ezugo, ife ezugo. na-ewuzi Ezugo, kịta awụ post. Post o. Ezugo. Okay, ife Post. na-ewuzi kịta awụ epost. So on a nutshell, because of too many checkpoint dị n'ile a, Agbala Nze, biko nụ ka anyị sadebe azụ iko. Ife m ji sị ka anyị sadebe azụ iko ewu, let us stop this habit of ọ wụrụ onye otu anyị, anyị ekwu another thing, ọ wụrụ onye ọzọ, anyị etruo everything I believe into the air. That has always been my teaching on Facebook o. For Ezugo. people they misunderstand them. Gee ntị. Agbala Nze, ka m kwuo n'okwu n'unu. Mba, akwụkwọ na-ekwu I okwu came six into this broadcast Like how ikwu many okwu. minutes ago? You have not allowed Inwe me 2 to say minutes. anything. Inwe 2 One, minutes. ana m Inwe ekwu 2 2 minutes. minutes. Nwere ebe ị hapụrụ m nkwu okwu 1 minute zuru ezu. Nkwu ebe ịnwụ m ihe kwe ka m kwuo okwu, chere ka m kwuo n'okwu na ọ bụrụ na m agha ekwu anything at all, ka m maa na elukwana m amị checkpoint nya ka m jisi gụ na-ekwu ife ị na-ekwu, ka m gbafee ya checkpoint, ka nkụ niile a chee ka na-ekwu ife ị na-ekwu, ka m gafee checkpoint a, mana ewepụ na m. Geenụ m ntị. Ọkwa ifuru ee, ọ dị very bad na matured man ga-apụta open na-asị asị. Kemgbe o nwebere onye Igbo nwere nsogbu mmadụ asị ka e setụrụ ya without ife gbasara polisi ma ọ court. Mgbe izu ejidere ada anyị nwaanyị, o doro unu anya ife nkwu na ife a bụrụ ife polisi si setụrụ ya, esetụrụ ha si tukwu na round table ka esetụrụ ya. O doro ọtụtụ n'ime unu anya na ife nkwu na video. Mgbe e jidere Ejiofor Ezeakụ, a sị m biko ndị ji Ejiofor Ezeakụ nyala pa Ejiofor Ezeakụ na akwado nwanne anyị ka ọ bụ na ife abụrụ ife a na-ejere Agbara Abuja. Nze, gaba n'iru. Agbara Ee, Nze, na-aga gaba n'iru. n'iru. Na-aga n'iru. Agbara Nze, mgbe e jidere Mathias Ezeofe Ezeakụ, I ran a video because of a program imeru. Are you aware? I ran a video where I was calling you out na program imeru, business of Umuochi for us and how Mathias Ezeakụ sigara ịdụ wrong n'ife o meru. I made a video and I called you out on that video. Yes, that video dị na my page, but you can as well go and explain, yeah, explain onwe gwa m na onwe onye kparịrị or na onwe onye mere. It is your own decision to do that, but I am telling you here, Agbalanze, let us stop doing this thing anyị na-eme na Facebook. Everybody is now reacting because of the because Ogechi ọnwụ na Ogechi feel na onwe people na tramp on her. Chinedu, cut afọ na cut Not afọ the na onye right place disturb for ndị a. people to go there. Different the court of law and the police nọ dị eme. Kedu the court of law and the police nọ dị eme if not to settle differences? A matter lasts over 7 years na Facebook and it is not even willing to end tomorrow. Every single thing that lady can go through on Facebook as a result of accumulated grievances from people dated back to 7 years ago. That is as a result. Onye ọnwụ na-apụta eregrudu onwe ha, the same people and upper in the picture. Are you telling me honestly that it is not high time for this matter to be settled? Now, Agbalanze, people keep talking about Ife Ogechi kwuru and Ife Ogechi kwuru. Is it right for Nwafọ Igbo to come out and they accuse one another, a fellow sister or a brother, that need connive with your mother, gbuo your father? Is it right? Or is it an honorable thing na mmadụ luzuru mpe at a young age for nwafọ Igbo ịpụta wee accuse onye gwe na papa ya na mama ya, I mean, na ya na mama ya connivefụlụ wee gbuo mpe? Now, in this case, just like etu isi wee jụ m maka Ifeanyi Ụba, I ask you because everybody is talking about Ogechi. Nobody even want to talk about other parties dị involved. O nwere ife mama Ogechi mere onye dị ife a in question? O nwere ife mama Ogechi merie? Like, ọ not accuse only Ogechi. Is it not right at least na Ogechi ka anya na na-enwe okwu now ebe o jekwaziri accuse even mama Ogechi na mama Ogechi connive with Ogechi wee gbuo papa and a lot of things o kwuru even about the same Ogechi mụsịsị imbecile na o kweghị egosi ụmụ ya. Let us tell ourselves the truth, my brother. Mmadụ ịbụọ na-agba ha sị na saga ka ha kpọrọ ya, hapụ ha, ha gbawa saga. For your own sanity, leave them out of their saga. Ụbọchị ahụ egbo ndị ụsa egbo ndị akpịrị n'otu na eke esi esetụrụ people okwu. Let me tell you, agba Agbala Nze, mgbe a nụchara Nigerian Civil War, ekwugo m ife a before, for onye feel not sure peace nya. For onye feel not sure peace and not as an oppressor. Otherwise, ịbata Nigeria echi niile, I can come and arrest you because no more arrest ego. People can tell you, "Go and apologize to Ezugo." Does it mean that they address go that injustice? Na mo be arrest ego for you not doing anything, or maybe na mo na kwugharịrị ọnụ na Facebook. Has it addressed that? You, Agbalanze, we like to follow that matter to the logical end. Now, na esi esetụrụ mmadụ okwu for ndị chọrọ udo and not ndị chọrọ iji wee achieve something. After the civil war, ọgụ Nigeria na ọgụ Biafra ended na no victor, no vanquisher. Do you know why they did that? They did that so that Nigerian government will not tomorrow come and say, "Yes, na anyị conquer ha." Akpọ everybody na round table. Onye ọ na-kwuo grievances here. A address here, whether not once and for all or not. It was addressed then. Then another issue nwere ike pụtakwa later. Mana anọrụzie na-ekwusọ, "Jeenu yọọ, jeenu yọọ, jeenu yọọ." I ask, jee yọọ for what? Onye a na-eji inyo ife a, ọ na o nweghị ife o melu? I have settled my differences to some people where somebody mediated on the matter. I give you an example. During that time, somebody called a WhatsApp meeting. JPAC pulled out of that meeting and went on a live broadcast. I was in that meeting. That person was in that meeting. JPAC was in that meeting. Someone else was in that meeting. Kedu ife onye amelu? Onye aburu ụzọ sị, "Let everybody apologize to each other." That is the right way to go. If you think you want to make peace and you are apportioning blame, trying to make someone to feel like he's a Galadima or he's a Jaga, or he or she is a Jagaban, you are not trying to make peace. You are trying to be an oppressor in disguise for one reason or the other. Mmadụ na-abụ n'aka ọnụ, onye asị gị ibe kịtịkpa gbawuo ya, onye asị gị ibe otoro gbawuo ya. Ị nwere ike ịsị na otoro gbawuo owu mkpụrụ udu so weti, mana ị mahụ na kịtịkpa ahụ na even despise so much. You don't even know what I despise. O nwere ike iburu moto m akụrisia ya edebe m gundo na-amụ amụ, mana ịsọ ụmụ ọkpa na slippers m, ama m mmadụ na-aha like ha yisa slippers ka ije sụọ ya ọkpa. Ana m ị nwere ike ịkụwa TV ma edebe m ndu, mana amachi na on slippers yisa nsala asa yisa. Don't match on it. I know other people we are don't eyi na slippers bata be ha, mana ma anything ihe ma onebe gị ndu, mana iwe iyi slippers bata n'ime ụlọ ọ zara asa ebe a ka okwukwu na-eyi ebido. So ị mara ife na like họ, ị mara ife na-eget on my nerves. So it is not even within you to come and start judging na onye a got extra mile, because you don't know what is extra mile to me. Iwezugo. So if you think na iwu onye Igbo and you want to make peace, call the both parties together to sit down on a round table and iron out their issues, address their differences, apologize to each other, and they go their different ways. If you want that apology to come from one side simply because now somebody on a police cell, then I will tell you that na police cell and prison does not justify that no onye to guilty. And Ogechi is not a fool for buying her ticket and coming to Nigeria. For people who are saying that no mmadụ dị rie, ọha mmụgbara Ogechi ticket o ji wee bata, and nobody did that. She bought her ticket herself. And the Ogechi video, I simply asked Ogechi on a mute, "Should I go na mụ nọkwa live on air? Should I put it live or say go on?" So it is her decision. She only knows the reason why. O ji wee chọọ ka ọ sort out this case once and for all. Now, before I go, a second. For people who are saying, "Kedu ife o ji wee batara, kedu ife o ji wee batara," let us tell ourselves the truth. Ogechi wulu, a kind of person who want to spend the rest of her life in America. She will not even be bringing one cup of back home here. Now, for somebody who works from January to December, trying to establish something back home here, in Agwe, that she should run away from her father's land because of what? The best thing Ogechi made is what she did, to come back home and sort out her issue so that she can be coming back home anytime she wants. So anybody who says they want peace, let that peace be equal. If you are trying to make this one a god over this one, then it means you don't want peace. You want to subdue Ogechi out of duress because she's in prison, and it will not work. It will not work. For me, oh, I don't know for her. Ee, So ezugo. ka ha Ezugo, chere. Ị ma na enwe one thing ndị mmadụ na-eme, and ị na-ebelieve na ị na-adị ekwube eziokwu, but ọ dị very bad na ị bịa na this live video and onye ọbụla nọ na my page, ma onye ọbụla nọ na my Facebook, ma otu m si eme ife, wee sị na eso m na support Ijere because na ọ na-ekwu You maka did so. You did Chee so, ka and I will put that. Eju ezugo, chelụ, ị na-ekwu okwu since na nwayọ. I kwuru okwu 10 minutes na ekwuro m anything except in time I did not talk, so na nwayọ. Ekwuo m okwu 10 minutes. Mana gaba Ezugo. n'iru, ekwu okwu 10 minutes o. Enidi m, enidi for that particular video ị na-ekwu na, biko, enidi m that video. Ọ dị very very important. Ada ama ma ọ bụ na o nwere ka m si wee Wesi other things ekwusina maka ya ntị nweta the Ezugo, video. chere ka Gwakwa m kwuo okwu. nweta the video. Ezugo, gee ntị ka m kwuo okwu. Mgbe ị na-ekwu okwu, anọ m nwayọ, so chee ka m kwuo okwu. Don't interrupt me again. Enidi m that video nke a, one. Then number two, enwere this nwanne anyị nwoke nọ US, Ndụbisi. Ọ pastor ka ọ bụ na US. Ọ na-anọkwu na my page. Biko, pastor, ọ bụ na ị nọ nso ebe a, ọ chọrọ m ka ị dee comment gwa m na ị nọ, maka na o doro m anya na ife gbasara nwanne anyị nwaanyị si Amerịka wee nata eji eji from day one ka m na-eti mkpu ka a mara otu anyị esi wee setụrụ the case. The same thing mere mgbe ejidere Mathias. Mkpu m na-eti bụ ka a mara otu anyị esi wee si na police station pụta setụrụ the case, because na case a na-esetụrụ na police station na Nigeria, sometimes aka karịrị mmadụ na ebe ndụ onye nke ọzọ. Ọnya mere orugo eruwezi na-asị ka apụta na police station na Nigeria setụrụ case. Abịa na nke nwanne anyị nwaanyị a, enwere anything m kwuru against nwanne anyị nwaanyị eji eji, and enwerekwanụ mgbe m ji wee sị na everybody chọ ka a were okwute tugbuo nwanne anyị nwaanyị afa dị innocent na ife a na-ekwu okwu ya. Mana e nwere example m nyere ebe a: onye eji eji ka isi ya bụ aja aja. Abịa n'ife gbasara ndị fa na nwanne anyị nwaanyị na-agbakọrị saga, enwere ife jikọrọ mụ na ndị afọ. Mụ nwee bịa gwa nwanne anyị nwaanyị ya ji eme peace with ndị a, onye nwa ga-edecide. Mana enwe ndị nke o doro m anya na ndị nke a bụ ndị nọrụrụ onwe fa, and those ones nọrụrụ onwe fa akpọrọ afa, enwere fa otu wee dị involve na this case a na-ekwu okwu. But ndị nọ already na ụmụ ife ịkọ ọnụ ịkọ ọnụ, all those ones ka ọ dị. Ị na-aghọta? So abịa na nke Madam Justice na Abuja, ife m gwara ya bụ ọ marụ ka a ya esi wee mee case a, si mee ya. Nsị ndị na-asupport ada anyị nwaanyị si Amerịka nata na famarụ ka a ya esi wee mee this case, si mee ya. Ndị nke saga, enwere mgbe m ji wee tieru case nke fọnụ dawa na aka m ụkwụ m adịrị ya, maka na onye na-anọ n'ebe e niri ozu amara otu esi aba ozu. Ife emego na years tupu m bata na Facebook, so enwere m ike ịbịa bido the case treat. Bịa ndị nke si na ekere ọtọfa, the same thing aka m kwukwa. Kedu otu anyị esi wee mee ka peace with ndị afọ ndị sịrị m? Because amarọ m ndị ken, anọrọ m na Facebook mgbe ọ dị since mee. Mana nke m na-ekwu particular time kịta bụ one, anaghị nwa ya na ogo na nga already. So otu ọ nọ na nga already, ọ sị gbachi nkịtị ka o siri na nga otu a na-eje, ka ọ ka ndị dị involve bịakọta ọnụ mee meeting. Agwa ife m na-ekwu ebe a before nwanne anyị nwoke abata online. Ndị nọ online ebe a, agwa ife m na-ekwu before nwanne anyị nwoke abata online. Enwe mgbe m ji wee meghee ọnụ aba wee sị anybody jee yọọ anybody biko? Enwe mgbe m ji wee sị meghee ọnụ si anybody jee yọọ anybody biko? Ife m kwuru si bịa ka etukwuru ala mee meeting ka a mara otu a ga-esi wee resolve this case. Abịa na nke eji ofe eze akụ, afụka m ya n'anya. Atụrụ m that guy n'anya too much, and na m fụrụ ya n'anya bụrụ na o mee something na mama apụtakwa bịa condemn o. Mgbe nwanne ya nwoke mere video akpati, Chukwu binye eluigwe, mana m bịa bịa sị mba, ifuru video akpati asupportụrụ m ị na eluigwe. Mgbe nwanne ya nwoke mere video maka enwere ure dochie, emere m video si for this particular video, asupportụrụ m ya. Mana o mekwa nke dị mma, ana m asupport ya. Mana ọ na-ewute m na onye ọbụla nọ na Facebook a mara ife agbara nze stand for, mara ife agbara nze na-ekwu, ewe ebe agbara nze ebubo. So that video ga-adị very important na eposturu ya ka anyị fụ enwe ajụjụ ọzọ eji eji eju. I will do that. Then Agbara, another thing I want to tell you is that, look, we all have what we represent here on Facebook. And whether na people, and there must always be people who don't agree with whatever you represent. Just like me. In will followers and then I say go ride on. I also have followers and then I say ride on. You got I go. But the truth, which we must say here, is that either I say na Ogechi apologize here to other people. Ekwuzila na enwere mgbe. Gee ntị, gbaa afa ndị m kwuru. Ee, gbaa afa fa, gbaa afa fa. Ihe ekwu, ị na-akpa afa, call their name. Ndị si adị apologize, gbaa afa fa. Say no, ka nwa nwụọ before you bury me. Abalanze, rapụ Ezugo ka okwu okwu sị ka o jebe ebe ọ na-eje nọ n'ezi anya moto, then continue ebe ị na-eme. Just nyakwuo ife otu ekwu ha bịa. Either say Ezugo power. Mụ na-apụ apụ. Good morning, sir. Ebere mere. Udo dị. Either Gaa n'iru. say either asị ndị mmadụ, either asị Ogechi, because you said it here, nya jee unless na ya sịkwa na ikwue Na ife ị na-ekwu maka ndị ọzọ eso ha na saga ọ kpọrọ afa nya jee apologize ya to ndị ahụ na m wee sị ka m gwa. Number one, the last time I checked, ọbụla Baby Ọkụ or any of those people mere Ogechi arrest. Now, if you feel like there is need for those people to be apologized to, then I will tell you that na ndị ya na ya na-agba saga at that particular time, before we mention all those names, mention the names of other people as well. I just mentioned Mama Ogechi to you here. Let me even mention Egbu Igwe. Egbu Igwe was alleged to na ọ na-edina nwunye mmadụ, na ọ bụ nwunye mmadụ jewara India, na ọ na-eme nke a, na ọ na-ala nwunye mmadụ. O mere na Facebook a. Genesis Empire was humiliated na Facebook a, including her husband anọghị na Facebook. It happened here on Facebook. Now, I ran a video that time wee na-asị ndị na-akpọsọ Baby Ọkụ, Akwa Ọkụkọ na ndị otu e, Ifeanyị Ụba, my brother, or because of na ndị a nwere nnukwu ego ka eji wee firuo na saga niile a agbalụ that time, nọọsụ ọsọ ndị a demanded apology because they were not part of ife ahụ a na-eme. Kedu ife ji wee drag Egbe Igwe in? Because na akpọrọ Baby Ọkụ afa, Egbe Igwe apụtahụ, wee je drag Egbe Igwe wee kpọbata ya n'ime ife agbasara ha, wee kọọrọ anyị history etu o si wee je India, etu o si eje edina nwunye mmadụ and so many other people. I don't need to keep that record, but I was making a video as it was unfolding. Now na Agbala Nze onye ka m ji wee sị gị, ụbọchị ahụ ekpo ndị ụsa, ekpo ndị akpịrị. You cannot talk about somebody. All these people a na-ekwu are not complainant in this case a na-ekwu. For as long as I'm concerned, I can tell you that beating my chest, they are not complainant in this case. I am from Nnewi to know that the family of late Senator Ifeanyi Uba, they are not even interested in this. I was in his burial. I showed my face fully in a burial here. Not ever. I was greeting people even from that campaign organization. They are not interested in this. They know that never social media mischiefs. Ifeanyi is not even there. Oh, Ifeanyi, mgbe Ifeanyi nọ ndụ, they said a lot of things about him. Mgbe Ifeanyi nọ ndụ, including accusing him of helping to repatriate somebody. Ifeanyi did not even buy somebody mgbe ọ na. Ife niile ahụ ekwuru ya, he was addressing them one after the other. Ndị ọ chọrọ address on Facebook here. So, since all these people are not complainant in this case, if you want peace, call both parties. Now, asịzina ndị otu onye a complicate na issue. Are you saying that ndị otu onye a should go in silence while the other people go ahead and slander the name of this person? Are we not on Facebook here? Ebe a lot of people gang up kpọọ onye onye ohi, si na ọwụ onye ohi na ọwụ ekperima, akpọgo ya akwụna. The highest thing ị ya akpọ nwaanyị n'ụwa, ị mara na imebie na ife nwaanyị o ji nye ugwu o ji wee wụrụ nwaanyị wụ esi n'ọwụ akwụna. Are we comfortable seeing all those things but addressing just one part? My brother, ụbọchị ahụ ekpo ndị ụsa, ekpo ndị akpịrị. If we want to address this cyber waiting, waiting, waiting a na-eme na Facebook a, we cannot address it standing on one part. If you must stand neutral, it must have to be neutral, equal part, 50-50, then you address it. Mana a na-eme ya etu a ebe a nọ, ebe a nọ Agbara Nze, iwe polisi bịakwuru m n'onwe ife mmerụ mụ na gị eri udere nwụrụ anwụ. I can stay in Kuje 2 years. Ebe a efuru m agwa m agwa ya ka ọ wụrụ ana m esi ajọ nwuo. Iwelu polisi bịa kpụrụ m n'onwe ife mụ na gị merụ, mụ na gị eri udene nwụrụ anwụ. And ihe eme every other person ya eme ọnwụ na ife iru na o nwere ife na-abọdo onye ahụ, the right thing to do is, kedu ife wu problem? Onye ekwukene okwuchi isi ya nna, mana nne, mana ife ị na-ekwu oluokwonu ife ị na-eme. Mana you cannot do that without equally addressing the other part, because the moment they address the other part, the man inyego onye a sense of belonging, ọka mụọ down. O nwere ndị na-asị m na anyị kpọrọ oge ka mụ na-ekwuo na phone na ife ọ gwara m. Nsị ya, kedu ife ị gwara ya mgbe ị kpọrọ ya? Ọ sị nnọọ. Nsị ya, no, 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 na the right thing to talk to this kind of a person wee kpọọ ya, mee ka ọ understand the godu na ọ hala ka ọ na-awụsi nsị ya. She's equally fighting for something. Forget about the means o si fighting for it, but she's equally fighting something. So you must have to address ife ahụ ọ na fight for before you now tell her. Mana na ife a awụ to her itake it to this level, ị ma na inyego onye a sense of belonging. We should stop judging people because of hate. Ọ ife a wụ ife na-eme na Facebook, and if we check, all of us are guilty of this thing m na-ekwu. If you must judge from your own part where you are standing, even those people who claim to be neutral are not neutral. I can tell you 100% that they are not neutral. They are partially neutral, partially neutral, because ọbịa side a o tee ya mmanụ, ọbịa side a o tee ya mmanụ. Nwanne m, ndị nọ na ngaba anyị erika ahụ, ma ndị mụ na ụma, ma ndị mụ na ma ndị mama amahụ, ma ndị mma ịmahụ nọ na nga aka nkụ. Ọgwụkwọnụ na okwuche ha polisi ruo nga, onye ọ na-apụta ozugbo ekwuo ya nwezi onye ya ịma na eje mechi prison yard. Ịghọtago? Ịma na eje mechiri prison yard ka onye ọ na-ejedebe ebe a. So na ọ bụrụ na a chọrọ na okwu awụ okwu ahụ esetụrụ out of and idekwu na Ogechi na ebe a. Finally, before ma pụọ, my brother, o nweghị onye ọgwụ nya nwere monopoly idebe mmadụ na prison. A remand ahụ na prison, there is a process, except if, even if you have lost hope in that process. People like us who be na Nigeria ebe a ka nwere hope na that process, because na anyị enwetago justice through that process. So nọ na ebe ahụ temporary, there is a way she can come out. It is not a sentence. Atụbeghị Ogechi nga. Ọ na-atụgoghị nga a na-ekwuzi ife, atụbeghị nga, my brother. So there is a process a ya eji wee gaa ebe ahụ wee mekwa osi ebe a pụta. But if you don't want to get to that process, the two parties must have to come to the table. Eblame onye, eblame onye a, si kwụsị na maka ile onye ikpe, ee, ma onye alesi ikpe, mana amarịrị both parties ikpe, e wee push for peace. Ọ karịa ihe etu ahụ, and that is my stand as far as okwu atụ concern. Nna, ezugo, nsogbu adịrọ. Anyị mana ezugo ịwụ my friend, and mụ na ya dị n'ezigbo mma. Ịma na ọyịmaka m agbaghị na ọyịmagwa ga-agwa ife dị iche dị na ya. Ezugo, o nwere role nchọ ka ị na-eplay na this ife nji si ka m gwa ya hie bụ ka ọ yala ịdị ka ife m na ịkpaba n'azụ. O nwere role nchọ ka ị na-eplay n'okwu Ogechi a. That role bụ ife ya eme ka e nwee peace, ọ bụrụ ife ya eme ka e nwee ife a na-azọ. Reason ji wee gwa ya is this: ọ bụ na mụ na mmadụ na-eso okwu today, That person a wee drag ya, gị nwa wee zugo wee drag n'okwu a, i wee jekpụrụ onye a kpochie ife anya na-eme bụ na abịa emitie gị nwa wee zugo na-agwa gị okwu ka e nwee ike setụrụgodi ka onye a nọ na nga wee pụta before achọbazia ndị agha ya gbaalụ, because ebe ọ na mmadụ abago n'ime nọ otu Ogechi nọ n'ime nọ na onye ọbụla love Ogechi, ife ọ ya na-eme bụ ije chọọ ndị fa na Ogechi nwere problem ka esetụrụwa with them. Ọ bụ na ofu nke ọla ya na-akpọfa one one na-eme itigasịfa, o nwere ike those people unu na-neglect na ọ bụrụ fa adebe Ogechi di ya mmadụ ahịa edebere Ogechi pụta na-agwa ya na onye adebe Ogechi. O nwere ike onye ị na-ene anya na-asị na onye nwa debe Ogechi dị ọma mbụ dị, that person, somebody ị na-asị na onye a na aka ya adịrị ya, na o nwere ife ọ maara gbasara ya, aka ya dị ya, he might not come and tell you. But most important thing bụ na mmadụ ịnọ n'ime prison adịrọ mma. Otu anyị nọ, my friend, enwee issue inwe today, I will come out to make sure na ịpụtagoro na prison. Enwere m ike ịbịa na Facebook nọrọ na-asị ee na na-enwe time na enwe pro no m ga-eme ugwugodito ndị gị na fa nwee that issue, jekọrọ nwebe discussion with them. Okay, kedu ife this my friend dị mee? Ngwa, biko, nyapụtagodo apụta na ọ bụ na o si n'ime prison pụta, nweziala onwe ya, ka anyị nwezie ike nọrọ na tebụl wee kwuwe onye emejọ ibie ka onye na-emejọrọ ibie, sirapụsị aka niile a na-ama, ma onye akpali ma onye a na-akpalịrọ. Otu anyị nọkịta anyị, my friend, enwe ife Ogechi kwuru maka nna social media, o nwere onye okwu against ife okwu nya worse than ife okwu Iwere against me. Alịrịa ya n'ọlụ na nke ikpeazụ a, iwere alịrịa ya Eh? n'ọlụ na nke ikpeazụ a, iwere alịrịa ya n'ọlụ No. na nke ikpeazụ a with style. Ka m bịa na ezugo, ka m bịa. Listen, ịma na people na-achọ ndị agha ya apology, they are not including me, mana o nwere onye Ogechi kwujọ na social media recently apart from me, which ị maara na ọ bụ na onye eze Jizọs ba na ndị bebe ahụ ego by na mma anọ prison ọ na mma spend a lot of money iji wee gbapụta onwe m, but e take ya for granted. I did not say anything. Enwere ike kịta a na-ekwu ya, ị mara ma ma nọrọ somewhere solu na-eme the thing. People are not even talking about me. People are not even saying, "Okay, I am apology to waja waja," but I'm not bothered. Mana ife nna ya kịta bụ ezugo na party ama na iwe like ife party so much, you need to be the captain ga create peace there. Jeenu meet ndị niile a, rapụ ndị anyị na-asị na ve soro mụọ na fa so shipụ everybody. Let people start preaching about it so that na Ogechi ya apụtagodo ego a ebe a n'anya. Ọ bụ na Ogechi bụ Nwanne, ọnwụ onye mamia n'ime ndị party unu niile a, ọnwụ onye mamia nọ na prison, ma ọ nwanne ya nwaanyị ma ọ nwanne ya nwoke, ọ ya pụtara, ọ na-ekwu ụdị ife ọ na-ekwu na social media, ọ ya eme sure na nwanne ya pụta. Please, I don't ma like apụtakwa na-ekwu ife a, ana m afụ ụdị argument ọ na-eme, ọ na-ata m anya alụ. So ka m rapụ gị jebe ebe ị na-eje so that Okay, I will run some waja waja do things before about it. my brother, advice ga very wonderful. I love it. In fact, advice ya na-ama mma, mana ana m alike kwonu, ama alike kwonu ọ bụrụ na a na-enye advice ya, ka a na-enyeke na advice ya nke mmadụ ma na o na ife adapụtara ime ya immediately. Oga, you cannot be advising me to do what you cannot do. Ọkwa ịma na aghụghọ ka ọwụ. Ife a m gwa gị ka m eme ya 100%, Ngwa, even to chee my ka anyị enemy. bido, ngwa, ka anyị bido somewhere. Agbara nze There ewekwo is n'iwe no na this problem. section maka a na-eme anyị niile a na-amụta. There was a time somebody who is a bishop and general overseer of a particular ministry nọ na Mkpọ was arrested. How many people from the other part did you call for peace, including me? O nwere Ịma na o mụ na nwere gị onye dị o nso na meja wee nnọkọ ozu. arrest ya anya Mathias. Eh? Enwere onye o meja wee mee ya arrest? Ọ bụrụ onwe onye o Onye meja, kpọọ onye afa ka mfụ. But Yes. a arrestịrị ya. Okay, thank you. Yes. The Okay, thank arrest you. Achọrọ m intimidation, a sị gị na anya mba, achọrọ m ịmara m nwa ma logic, achọrọ m ka ọ dị ka nke gị na-agba na ntị. Kpọọ onye No, Mathias no, no, ma no. arrest before ndị Zion bịa mee ya Ị bịara ebe arrest. a ka ị put onye to me. Iwu a lawyer, I put it to you. Or ị bịara Waja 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 waja. Iwu Na a lawyer, biko, I put it to you. Or if ị bịara ime chee ka m kwuo okwu, chee ka m kwuo okwu, biko. Unu na-abụ ekwuchana. Waja waja na chee ka m bịa. Mgbe a kpụrụ Ejiofor Ezeakụ, ịma na ife njiwela ka social media bụ na onye ọbụla ma agbara nze na ife agbara nze stand for. Mgbe a kpụrụ Ejiofor Ezeakụ, abịarọ m bịasị ma onwe onye o mejọ ma ọ na onwe ife nna ayọ bụ biko, ka nna ayọ Evangelist Ebuka Obi data ya, biko. Daalụ, nya si elu n'ife ikwuru. So Thank waja you. Chee ka m waja. bịa, chee ka m bịa, ekwuchabeghị m. Ife nna ya bụ biko, ya napụ Ejiofor Ezeakụ. Mgbe Ejiofor Ezeakụ nwere problem a na akpụ ya wee jee Abuja, ife m na-ekwu bụ ọ na-ama esetụrụ nwe ya na Anambra Steeti karịa ijebe Abuja. Agbala nze ha ma ekwu Chee ka maka m kwuchie. Waja Eze Ugo, waja mgbe ị mụ na na-ekwu gị okwu, m nọrọ ekwutago maka nwayọọ. nke ahụ. Chee Waja ka m waja kwuchie. ka Eze Ugo, chee ka m Rapịa kwuo ka okwu ebe ọ chọrọ ikwu okwu. Eze Ugo, chee ka m arọ kwuo okwu. ọdịgasịa. Mụọ ka esi arapụ mmadụ ka okwu okwu, ma mmadụ rapụ gị ikwu okwu, ọ dị very important. Abịa n'ife gbasara nwanne anyị nwaanyị a na-ekwukwa okwu ya kịta, the same thing m kwuru na mgbe e jidere Ejiofor Ezeakụ ka m na-ekwukwa na nke nwanne anyị nwaanyị. Biko, ndị ji nwanne anyị nwaanyị, kedu ka a ga-esi wee mee ya? O nwere dise Ndụbụisi nka na-ekwe. Ndụbụisi abụ pastọ and o bi na peji gị ebe e nwere comment ọ dekwa na yo peji. Mmadụ sendịrị m sị na na ọ bụrụ na ndị mmadụ ga-ege ntị mee ife agbara nze kwuru na this case, na o believe na this case ga-akwụsị. So ọ bụ na ịma this guy m na-ekwu, peji adị verify, Ndụbụisi, ọ na Amerịka. Ọ bụ na ị ga-ajụ nwa ife m kwuru mgbe izi ejide nwanne anyị nwaanyị na ife a abụrụ ife polisi si na ọ nara tebụl ka a kpaa disi nkata. Anyị niile bụ ndị Igbo na mmadụ anwụrọ. And emecha m that video message about that video. This has always been my stand. Mgbe ọbụla a kpụrụ onye Igbo, sọsọ onye Igbo a kpụrụ nnakwuru anything nnọrọ onwe m bụ ijere. Sọsọ ya bụ the only Igbo person ejidego nnọrọ onwe m emere m video about it. No other Igbo person. So na-aga m n'ihu. So agbala nze, ọkwa ịfụ ntụ isi wee kwe nke ya, mụ na Ezugo, gị before ị ekwutana gakwa nke gị. N'iru, Ezugo, before ị gaa n'iru, o nwere important something ma amarọ m ọ dị nke ị na-eje, because anụgo nke ị na-asị na checking point zi ebe niile, so ana m sense maybe not the case ka ị na-aga. Our brother Anyway, Ebube was don't arrested. worry. Elu elu elugo m ebe du ebe a nnọ kịta. From ebe a nnọ kịta, nwe checkpoint ọzọ mma aga. Okay, ịdị aware na our brother Ebube was arrested So yesterday and he will be taken to ọ court gaba today. n'iru. Mba, ana m enye information maka onye otu unu eji. Oge a sị na Ndụbụisi na ebe a. Ndụbụisi, biko, bịanụ ka m bịa. Mgbe e jidere nwanne anyị nwaanyị izizi, kedu ife m kwuru na this video ebe a? Agbala nze. Kedu ka Agbala m nze bịa? ebe Ezugo, ị na-aga. Ezugo, mụọ ka esi anọ nwayọ. Kedu ka m bịa? Waja waja. Mụọ ya. Na-agwanụ na anụ, you are repeating Ee. what Ee, I mana m na-ekwu okwu discussed with you just before. chee ka m kwucha ife m na-ekwu. Ya. Ndụbụisi, Ndụbụisi bụ onye ụka, ọ bụ Si ebe dị pastọ. nnọọ nke ụnụ ya So na amada unu amasị na ọ bụ onye omenala ma ọ na ọ bụ onye gịnị, ọ pastọ ka ọ bụ. Ndụbụisi, biko, deerụ ndị mmadụ na peji a ife m kwuru mgbe izu ejide nwanne anyị nwaanyị m mere na Rapụ video Ndụbụisi na ịnọ ọ live. na-ekwu eziokwu. Rapụ Ndụbụisi, ọ na-ekwu eziokwu. Chee ka njụ. Okay. Waja waja, cherụ, achọrọ ka Ndụbụisi za this question. Onye ọbụla chee ka ọ Onye za this kwere question. okwu eziokwu Agbala na ọ nze, na-eje ụka. hapụzielu your own na mụ na gị discuss not your own. Let me talk to waja waja. Ị ka na-ekpọbatakwa onwe gị na dị okwu. Me talk Nye to m a Waja minute, nye Waja m now. nye m a minute ka Ndụbụisi chasa the question ka ị wee gaa on. Chere a minute. Oh, Ezugo onye etuo ori a na-awụ ya ruo ori ha bịa na ndụ isi anyị ana ekwere m okwu na ndụ ese isi ana adịghị m ekwu ese eziokwu. na ịchọ ka m gwa Waja Waja okwu because mụ na gị ekwuchara na nke m. Agbala Nke a nze A sịrị na-ekwu m gị a okwu minute ebe onye time nọ. niile ị na-ekwu ife a kịta, ị kara ichere minute mụọ ka esi enwe ndidi. Chere minute So ka i wee so gwa Waja so ka Waja anyị ife chebe chọrọ ịgwa ya. Ndụbụisi ka Ndụbụisi dee comment ka anyị ada echebe ebe A Waja sịrị m Waja gị a chọrọ ikwu okwu minute. n'ebe a. This niile ị na-ekwu this ịma na a sị m gị a minute, a minute enwere ife ome. A na-enye onye nwụrụ anwụ a minute, ọ bụrụ Ngwa onye dị ndụ. Ndụbụisi So Ndụbụisi cheru. deere anyị comment. Ndụbụisi dee comment ka anyị Ee, chere na oge ịbịa. dee comment. Chee ka Ndụbụisi dee comment. Ọ dịcha comment dee na ịgwa Waja Agbala Waja. nze ndụ isi anyị ekwuru eziokwu n'elu ụwa a. Ee, Waja Waja chere n'ibidokwa nke gị. O nwere pastọ na-ekwu eziokwu. Amara na ndụ isi bụ pastọ kịta ka ịgba m okwu n'eze kịta mma anọwazi ya azụ azụ niile ọ na-anọwa ntị. Ee, na-aga n'iru, gwa Waja Waja ife eche egwu ya, na-aga n'iru. Daalụ, daalụ. Now, Waja Waja, Yes. Agbala Nze nyekwuru m aka n'ife o kwuru. Ọ sịrị hụ na mgbe ejidere onye a na o mere video si si setụlụọ out of favor. M wee gwa ya maka the first time a arrest Matthias, i wee sị na o nwere onye Matthias mejọrọ. Because of that, you have no reason to talk about even apology or peace because iso na commissioner of apology na Waja Facebook. Waja na Ndụbụisi edego comment. In fact, Ama m na ama m na Ndụbụisi bụ pastọ, mana mụ amara oyi ekwu eziokwu na ya. Ọ dị na the comment, ọ dị na the Ka ebe ọ comment dị. ife m kwuru. So onye ọbụla nọ online na kirie na ife agbara ịma na social media unu fọ Ka ebe ọ na-adị dị m Agbala ime. nze kootu ife ọ dị ka anyị nụ. Ọ Ndụ isi sịrị na adịghị ana ekwu m eziokwu. akpọ Amara m na pastọ ka ọ kedu kịta mma na pastọ m ma egbuwu ya azụ. Chee ka m bịa, Waja Waja. Ee, nwanne anyị nwoke na-ekwu okwu, nwanne anyị na-aga n'iru ka abịa. Ehe. So, according to you, na ikwuru sị kpọọ round table. According to Waja Waja, ọ sịghị na o nweghị ife Matthias melu na o mejọọ mmadụ. So therefore, there is no need to even call any round table for any discussion. E wee kwukwa maka the case of Peter Ilozue bịa kpụrụ Matthias gbaga Abuja jee tinye na nga. Now, e wee kwukwa okwu Waja Waja pụtakwa na Facebook again, yet with another defense for Matthias and have no he even forgot na Matthias nwere ụmụazị. He forgot na Matthias wụ a family man. He now realized na prison na police station wụ a hotel, five star hotel. Ụdị anaghị Okonkwo lụrụ n'Ojoto. Na Matthias deserve ị na ebe a na-ekuru isie because na o nweghị ife o mere mmadụ. My brother, onwe don't give me an advice you cannot keep. Isi na onwe ife Matthias mere, I will put it to you 100% na onwe ife Ogechi mere. All the feel na Ezugo ya Matthias ezugo ka deserve, m bịa all the feel na ezugo ka m bịa Matthias deserve police ezugo ka ahụ m ọ bịa na-arahụ na ya. Hapụ Waja ezugo Ogechi ka m Waja bịa ya Waja nọrọ ebe Waja ahụ. chere enye m You enye m are you are you are ogo not you are not nine the calls. husband and you are not related to her in any way. Hapụ ya nọrọ ebe ahụ. Stop worrying yourself over that. Because na ọ bụrụ nke Ezugo owu ndị otu Ogechi, you will do the same thing. Ajụkwa gị ihe ekwu na onwe ife Ogechi mere. You have always done that. So don't give me any advice you cannot keep. Sir. Ezugo ka m bịa, adị m a-like ikwu ogologo okwu without mmadụ ehitụrụ point. Chee ka Waja Waja kwuo ikwugo, chee. Ezugo ka m bịa, anyị mana mụ nwa ada m ekwu nwa okwu ife m na-ajụ question ọ from question ka anyị esi ma someone's level of intelligence ọ bụrụ Mmụọ ikwu okwu. na-ekwuga. Ezugo ka m bịa, achọrọ nke ị nọrọ ebe a gwa ndị Igbo niile nọ here ife Mathias Ezeaku mere. Eyi ajụ m Ezugo ajụjụ a obi wee because bịa arrest mmasa ya. gị ya. Mmasa Isi gị ya. So kekwana ebe ị Mmasa gị na-apụta ekwuru for ebe ị maara na as e nwere long ihe as onye a mere. as long Agbala as nze na a you ga-aza question here. mmasa gị ya. Chee Mmasa ka that abịa. question because Chee ife a ka chee ya nụ ka adị abịa. ekwu mmasa gị ya. Chee nụnụ ka abịa unu, ọ na-adị m onye na-ekwu gekwanụnụ m ntị o. Abịa na social media, ana m ekwe, ana m enye ndị mmadụ enough time ikwu okwu. A na-enyecha mmadụ ma 10 minutes ma 20 minutes, mana ọ na-abụ nchọrọ ikwu ada ekwe ka m kwuo. Ana m enye ndị mmadụ enough time, onye ọbụla ma agbara nze ma nke ahụ. Cheenụ ka abịa. Ife mụọ bụ agbara nze na-ekwu okwu ya, and the reason m ji emerụ this program n'ụtụtụ a, kedu otu a ga-esi wee mee ka nwanne anyị nwaanyị nọ na nga, ka amara otu a ga-esi wee setụrụ that case? Ya bụ the only thing ka m mkpa. And gekwanụ ntị, agwago m ndị mmadụ na adị m a-judge case maka na mmadụ bụ onye ụka maka na mmadụ bụ onye omenala. Echetara m mgbe nwanne anyị nwoke na-ele mmanya Akụ Zion na mmadụ nwere nsogbu mmanya, apụtara m ebe a gesia ife that man kwu wee bịa mee video. Ife ndị mmadụ gwara m na ọ dị ka ndị Zion enyela m ego. Ife m gwara fa na enwere onye nyere m ego. Akụ Zion a na-ekwu okwu, amara m onye, afụnubere mụ na ekwunube na phone, mana egere m ife the man kwu no ife the man kwu ka m ji wee judge the man. Na one thing m decide on my own na this social media, Enwere ife nji Christianity eme, enwere ife nji omenala eme. Ma o ruo n'ebe onye Igbo nọ, aka m value onye Igbo karịa anything ọ bụla a na-ebere ife ebere ifu ya, because na o doo m anya na enwee problem nọ, mmadụ ibe m ka m na-ejekwuru, na ọ bụrụ datin onye afọ bere iwu o dozi ife spirit. So ma onye omenala o, ma onye ụka o, ma onye Muslim o, ma ọ dibịa o, ma eze nwaanyị, as long as na Igbo, onye Igbo, ife m na-esetụrụ bụ Igbo, adị m esetụrụ ife onye bere ifu ya. Onye mere m eji wee pụta nwuo ebe akụ Zion bụ onye ụka ndị Zion na onye ọzọ na-enwe nsogbu, nkwu nwuo nke bụ eziokwu, gwa the man ya bụ tuo na ebe abụ business ka eme, na ọ bụrụ otu o si ekwu ya, na ọ bụ na nche hụrụ ụmụ ndị ha ma pịagbuo akụ Zion online. Including Ọ me. bụ na nche hụrụ ụmụ ndị ha ma pịagbuo ya Akpa online. Support ha, mana etugo ya afụrụ ya. Mana onwere Ndị anybody mmadụ kwuru that rie. one. Ọ bụ na nchọ nwere ụmụ ndị ha ma pịagbuo ya online, mana apụta m sị that man, ibe abụ business, iwere ego kwunye mmadụ, ịnata mmadụ ego akwụnyere na business na Naijiria adọrọla izu, so ihe calm down, mara otu gị na ya ga-esi wee settle. Ọ bụrụ ife a na-etiri mkpu na social media, and agwa m the man ya were the case pụọ na social media, ma ọ bụ na ọ chọ ka ọ setụrụwa. Then enweghị anybody bụ onye ụka fụrụ ife agbara nze kwuru mgbe a. Mana echi mmadụ ga-abasị na agbara nze dị against, na-adị against Christianity. Gịnị gbasara m? Eke gbasara m ife ndị mmadụ na-eme? Anọ m Ndị na ndị program against with adadị other na-esi ezo bụ Nigerian pastors, reverend, Anọ m evangelist, na pastor, program with dibia. other phone. If Ọ this ife bụ dị gwara afa, important adị m anyị against them ekwute because tata mma. normal their members, I am not against them. Onye go gị? Okay, agbala nze, eh? Agbala nze. My brother, my brother, ị ma na Ana m mụ na gị ekwuo n'okwu gbasara gị in this ife a, kwuo ife ikwuru, mụnwa gwa gị ife m nwere ike imenwu. If at the end of the day, ọ bụrụ na m ewepụtaghị a part of video where I am making reference to, I will also come out openly on Facebook gwa ndị mmadụ na mụ judge wrongly. So having said that, I am talking about waja waja no here. Agbalazi iwe ka ike ịrapụgara ezugo ka m na-ekwute ibe a. Ka o si wee bata ebe a, ịfụkịta ka o si wee Eh? bata ebe a, sị na ọ bụrụ na mmadụ nwee okwu na mmadụ anọrugo na cell, na police cell ahụ, ife a, you have to go for settlement, because na ebe ahụ abụrụ ebe mmadụ suppose ịnọ. Ifuru ka ọ gwara gị ya, in this case ọ chọghị ime onye dị right na onye dị wrong. Ife ọ chọrọ owu na suppose ịga for peace ka Ogechi wee si ebe ahụ pụta. Oluo na the case of Matthias Obi, ọchọgodu ka ikpebe ikpe ngwa kịta ka Gị na onye ikpe Ogechi. Ọnwa ebe Ọ ọnwa ekwe ebe ka m pụtachi ikpe ikpe ibe m na-ekwu ibe ahụ Kedu? emegodi ka ebe eruo Agbala nze, Mathias ka ọ agbala pụta. Nze. Ngwa ngwa, waja waja kịta ka ikpezie Eh, nke Ogechi a na Facebook ebe a, ọ ya ekwe ka ekpe ye ife ọ ya gwa m wee su ka ife adịrọgo important, because na to people like waja waja, this apology is a tool designed for a reason. You may be speaking from a neutral point of view, but from people like waja waja, this apology is a tool of how he wants to get back to Ogechi by humbling her. It is not to make peace. I know him. Ọ chọọ ka ikpe Ezugochalụ Ogechi na ikpe ezugochalụ ka m bịara na-achọ gị ikwu ezugochalụ ka m bịa ezugochalụ. Waja waja, lapịa ikwucha mgbe ya na-ekwu mmemme m chọrọ ya ya interrupt. Lapịa ya kwucha. Ezugo, gwa m one single thing Mathias megoro mmadụ na na nga ka ọ nọ o were ajụghị ajụjụ ahụ. Ọ chọghị ịma na ebe m na-achọ ka m gwa ya ife Mathias meru na ọ rahụ na one night. Ị na-achọkwa ka m gwa ife Mathias meru, ọ rahụ na abalị na ọ na-achọkwa ka m gwa ife Mathias meru, ọ rahụ na abalị 3. It has to take Los Zeus to go to Abuja to do what Waja Waja could not do. Today, he is coming to advise me because he wants to use it as a tool against Ogechi. Agbalanzo, nwanne m, you may be speaking from a neutral point of view. Mana ọkwa ifo onye a na ebe a. Asịna m may be, asịna that I may be, ana m ekwu n'isi na enwere ife onwere may be ịchọrọ ikwu okwu. Ọ bụrụ na ọ n'ime obi m ịlapịa, ọ bụrụ na ọ n'ime obi m ịlapịa na-aga n'iru. Ọ may be because I'm Ya ka m na-ekwu na ihe involve family nkwukwa, ọ ị na-aga n'iru. I will ka m judge godu from nke ị na-ekwu ebe a, because asụsụ ị sara ife m ji wee sị ka m judge ya with nke ị na-ekwu ebe a na asụsụ ị salụ ba ya esi m and if ị na-eme round table discussion, you were still direct here n'ihu waja waja, but he cannot even say the same thing n'ebe Mathias nọ. Nye gwa kene m ma ọnwụ na nke Ijele. Up to today, Ijele anọgo how long na detention? Ngụnwa kwuru ebe a kịta asị na o nweghị mgbe ị sọpọtụrụ Ijele n'ife niile ọ na-eme. Waja waja, ọ ya do bold enough to say the same thing i kwuru? He cannot. Ọ dị ịma na ị na-enene video and ezugo ka m bịa ị dịrị enene video niile mmadụ na-eme. Chelu ka m kwuo agba nụnụ na anyị na-agụ na akwa ya na Facebook. Ịma ikwu ekwu That period chelu, ọ bụrụ niile. ya nọrọ kwugide kwue 10 hours ka onye ọzọ nwee ike ikwe ọnụ. Biko, ọkụwa 10 after 8, ịkwụsị ka waja waja kwuo. Okay. So waja waja, Ijere anogo Agbara Nze, Ijere anogo closely one year na detention. It is not bothering waja waja, so wee kwa ihe n'ife ọ na-eme. But he is always bothered about Ogechi Nogolu only, but less than 2 months na detention, because no nwere intention, and that intention, you cannot use me to actualize it. Gaba n'ihu o. Okay. The only thing wụ na Ezugo bụ somebody na like ọpụta okwu okwu okwugide okwu kwụsị eju a question ma ọ ya azara. Hello. Agbala Nze, m wait little time jụọ question, ma ọ na Ezugo azara ka ọ dị ebe a si record na ọ zara ya before m wee gazie wee correct ya ibe niile ọ na-ekwu. Ka onye na-aza call, please. Biko, anyị na-aza call, mute onwe gị. Anọ Ka na Ezugo obere na-aza oge call. just ebe 10 minutes or 15 m pụọ na the program. O gawa n'iru. Ngwa, waja waja na-aga Ezugo. n'ihu. Agbala Nze, ihe nye nta ya, chọọ m nkwu ife a, bịa kwuo ife ọzọ si na ebe ị chọrọ ka e kwuo ịma na ime ha before mgbachi nkịtị. Ezugo, achọ nke ị nọ n'iru ndị mmadụ niile nọ hie gwa ndị Igbo ife Mathias Ezeaku mee Ebuka Obi wee bịa mee ya arrest. Achọ nke ikwu anya, because ọ bụrụ na ị bịa mee mmadụ na arrest n'aka ịdị ọcha, you don't expect me ka m pụta na bịa na-akụ ife na-agba ka moto. Mana anyị chọrọ ka ikwu ebe a ife Mathias mee eji wee bịa mee ya arrest, gbajie mmadụ okwu dị a, so that I am niile make point. Ọ bụrụ na o nwere, then ka m proceed e wee correct ya ife niile anyị kwu ebe a, please. Matthias, before abịa me, achọghị m use ife a, mana for the fact that you always want things to be done your own way, let me beat Ọ you bụrụ to my that thing. own way, zaa ajụjụ njụ oyi. It is Please. your own way now, because njụọ gị ife a maka Mba. Ogechi ya sị Ọ jụ gị ajụjụ, ọ bụrụ na ị chọrọ njụọ ịza, gị maka isi ya na Ogechi iyi aza. ya Ọ bụrụ sị na ịmazị, adị m isi ya na ekwuchi ịmazị ya. ya. I will Ngwa, put jụọ it m maka here. Ogechi, jụọ m ife ọ na gbasara Ogechi, mma aza ya here. Okay, number one, ebe ọ bụ na iclaim na ịma họ before abịa mee Matthias arrest, ife abịa mee Matthias arrest, Matthias na-apụta na Facebook openly na-akpọ Ebuka Obi onye ohi, na-akpọ ya onye wayo, na-akpọ ya onye arenji. O nweghị ife ọha akpọ Evangelist Ebuka Obi. It was after that arrest ka Mike Ozekhome corrected ya wee kụziere ya what it means to be using innuendo in place of somebody. Wee ruo today, ọ na-eyuzizi nwa Okay, baby ngwa, ihe ibigo instead the of point ka m bịa Ebuka Obi. ịza question bụ ichelu, ọ bụrụ ikwu ekwu okwu no my turn. Isi na Mathias na-akpọ Ebuka onye ori, na-akpọ ya onye arenji. Enwere video ebe Mathias kpọrọ Ebuka onye ori? Video ka Meanwhile, m Ebuka chọrọ ịfịa video ka ka m m bịa chọrọ. nụ, ka m bịa. Ebuka bụ ụzọ wee chụọ ya okwu, maka na Ebuka bụ ụzọ wee mention afịa. Now, achọrọ m ka gị nwa wee zugo weta ma video ebe Mathias chụọ gị okwu, gị nwa wee na-akpụ ya onye ori. Achọrọ m ka ị weta the video. Ihe ebu ụzọ gosi m video ebe Evangelist Ebuka Obi chọrọ gị okwu ya, ndị pastọ Ezugbo onwe niile ebe m na-akpọ. na-ajụ n'iru ndị mmadụ, weta video Mathias ma against you si niile Agbara ezu Agbara ori Nze, wee biko. na-akpụ ya onye Agbara Nze, ori. biko, enweghị time for this manipulation. Ifugi ya. Ịghọtana? Ngwa, ka m bịakwa. Enweghị time Ama for na this ihe jere that manipulation. side, ka m bịa chelu. Enweghị Ezugo. time for this manipulation, because otu Ezugo, afọ a ka anyị chelụnụ. na-akọ na Chelụnụ. Facebook since over how many years? Chee ka Ezugo, waja waja chelụnụ na kwuo. Mgbe ị na-ekwu, Otu asị afọ waja ya cherụ, cherụ ka waja waja kwuo okwu. Mgbe ị na-ekwu okwu, asị ya ya Ezugo, cherụ. chelụ na Gwa anyị ajụzina many question. I will not answer mma any ajụ question question from maka you. na Ọ nza question na ndị mmadụ wee ma na ị na-ekwu Inwe eziokwu ka ị power na-akpọ ezi mmadụ asị. na-aza One the question. question ị na-ajụ m, if you don't have anything to say, you tell me. Ngwa, Onye chelụ. ị na-ekwu ikwucha, agwa gị ife Nduzi chọrọ anyị ịgwa nke a gị. nkwuo okwu, nduzi anyị nke a ikwuo nkwuo okwu, ọ bụzi ya na ịzara ya. Ezugo, mụ na ya dị na mma, bụrụ ya nwoke Mana na-edi mana ị na-aṅụ na-aghọ ya aghụghọ nụkwa too much. Ka m Ị bịa. na-aghọ Adịrọ m aghụghọ aghọ too aghọ much. na m na-agwa Afụbụ m ya onye eziokwu, ghọrọ mana ị aghụghọ chọrọ n'arụ. ịnụ eziokwu, ka m bịanụ. Afụbụ m onye na-aghọ Anyị aghụghọ ama ka ka m anyị ama mụ na ya na-aghọ aghụghọ. Mgbe ị na-ekwu, Chenụ asị ka na m ya bịanụ. cherụ. Afụbụ m onye na-aghọ aghụghọ maka Afụ na afụ ya. Ka Mgbe m ị na-ekwu bịanụ. okwu, asị na ya cherụ, so chee ka o kwuo. Ezugo, chelụnụ. Ọ gwara ajụjụ ka ajụ ịkpọba gị. Gee ntị, mụ na ya dị na mma, na-eli na-aṅụkọ, even mụ na ya afụgo before ife oge echi n'iru ndị mmadụ niile n'ohi. Ezugo, achọrọ nke ịgwa m ife m ma oge echi, oge echi ji wee pụta na social media wee mee video wee sị na ọmụ kidnap Onye Eze Jizọs, na ọmụ sponsor the kidnapping na ofe Onye Eze Jizọs, and ịfụrụ ya na oge echi ya tender apology to me. Achọrọ nke ịgwa m ife m mere oge echi. Orijekwu, Orijekwu, kpọọ your lawyer. You have a You see? lawyer. If you cannot fight a case, if you cannot fight a case against Ogechi, why are you talking to him? Agbara rapụ Ezugo, ya jebe ebe ọ na-eje. Ezugowo ife ihe If ma you bụ na ọ cannot pụta fight a okwu case esi okwu against Ogechi, mana ị Ezugo na-agbakwunye jee onwe court gị otu ọ n'azụ nọ ndị kịta file case, ofu okwu ka o what ekwu does it akụwa make ha you? nke were ya tinye na Black Maria Eh? buda ya na What does prison. it make you?